streets of amber, across the deep blue sea. A message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. Ofu Obi, one heart. Obinwannem united we achieve. Ofu Obi, restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem Worldwide, the movement is here. Umu Igbo global, raise your head high. Our men will never, ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Please. Protect the culture. It's in our hands. Follow the light, follow the way. Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo. Oma, ugwa. Chukwu am na-akpọ kwa ka m na-akpọ. Anwachi Igbo ga-adị. Igbo ga-adịkwanụ. Onwe iberibe aha bekee butere anyị. Chineke ekwere ka anyị na-ebu ya. Anyị ga-anọ n'omenala anyị. Bekee nọ na nke ha. Onwe anyị ga-agụta akwụkwọ bekee, gụta nke Igbo. Onye ya agwa nwanne ekwu ya bụrụ n'Igbo gwa. Ada agwakwa ndị bekee were onu bekee gwa ha. Aja obodo na n'Igbo were onu bekee gwa ha. Ọ bụ onye hụ nwanne ya achị fere onye hụ nwanne fere ndị Hausa anaghị asịrị ibe ha, Yoruba anaghị asịrị ibe ha. Emere ndị River na ndị ọzọ anaghị asịrị ibe ha, bụta ọ bụrụ ndị Igbo fere eme onye na-asịrị ọnụ n'ikwuru ma ọnụ. Chukwu ma yogo ka omenala Igbo mụmụ ichie ụmụnna bụ ike na-akwado m ekwadochie ike ka ihe Igbo na-aga ọfọ aga esiri kwesịrị. Ugbu a ihe anyị nọbụ agụcha n'ọjọọ ọwụwa ya. N'ime ọwụwa ya achọrọ m ka Igbo niile, Igbo gburugburu bịa kwado ọmarịcha Igbo ka ọ na-aga n'ihu. Ndị n'ibe ha nọ, ndị na-ana bekee, ndị nọ na Igbo, ndị n'ibe ọbụla ha nọ na Nigeria ka ha kwado omenala Igbo. Achọkwana ka obodo ọzọ ghara ewere ọmarịcha Igbo omenala anyị, ka omenala anyị na-aga n'ihu. Anyị zadoro ụkwụ ụwa n'Igbo. Ihe anyị na-ekwe n'aha n'Igbo. Ọmarịcha Igbo bịa taa n'ọjị. Ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ bịa taa n'ọjị. Ihe unu ga-akwado omenala Igbo. Mụ na onwe m kwadokwa nke omenala Igbo na ọmarịcha Igbo gaa n'ihu. Ugbu a ụwa m ọjị a. Igbo mma mmanya. Igbo mma mmanya. Umu Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu,
biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na webụsaịtị nke ndị Obinwannem, ka anyị wee na-ezinye bụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọkacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye bụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. The vision is clear. Obinwannem Global Foundation. Listen. They say giddy giddy bugwe is a unity is the strength of a king. And when we walk together, there is no weight we cannot bring. From the red mud of a light boat to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. Mazi Ugu Okechukwu saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in Igbo home and abroad, hear the call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem, everywhere we go. As one we must feed our own. No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Onyagana, one day we stand so tall, lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With Obinwannem, we will never let it down. Hey, Otwakana yekunen kuwana kana cover the palm fruit. That is why we need you, from the branch to the root. Support the mission, embrace the vision. Mazoke Chukwu's heart is the engine of the mission. Together we achieve, say it loud. Together we achieve, make us proud. Yeah. Igbo Gadi, Igbo Shali. Support Obinwannem, Igbo Global Foundation. From the east to the west, north to the south. Mazi Ugu Okechukwu Ijele Gobang. Together we achieve. The heart of a brother. We love one another. Indigo home and abroad, hear they call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Everywhere we go. Did an Afro trap, hip hop, heavy 808 bass, Chabishada Igbo Oja flute sample. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. I did an Afro trap, hip hop, heavy 808 bass, Chabishada Igbo Oja flute samples. Off and Mali route, for Christ style.
Igbo Okechukwu. He saw it before it happened. Listen. Onyekwe. Chiekwe. Check it. Yo, they say, giddy giddy bugweze, that's the power of the pack. If we're moving as a unit, there's no turning back. From the red mud or the east, where the ancestors tread, to the cold streets of Hamburg, where the hustle is fed. We carry heritage like gold, diamond crusted in our soul. Mazi Ugo Kechukwu took the vision, took control. He planted seeds in the soil while the world was asleep. Now the roots are going global and the promises we keep. Obinwannem. The heart of a Obinwannem. We don't forsake one another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve, homie, we shall never fall. Yeah, join the movement, watch the legacy grow. Obinwannem, Obi where we go. Azunwa nunu na guyari, yo we feed our own. Building empires of silver, but we carved out of stone. Onya jana one ya, that's the code, that's the law. We pick a brother up the moment that we see a flaw. Go. Our language is the crown and the culture is the throne. Through the foundation, the seeds of the future are sown. No more walking in the shadows, no more feeling alone. Obinwannem is the bridge that is bringing us home. Obinwannem, that's the heart of a Obinwannem. We don't forsake one another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve, homie, we shall never fall. Yeah, join the movement, watch the legacy grow. Obinwannem, everywhere we go. Get it right. You can't cover up the sun, you can't block out the light. From the branch to the root, yeah, we need every hand to protect the traditions and the soul of the land. Mazoke Chukuya, he's the engine, he's the drive, keeping the spirit of the Igbos alive. Together we achieve. Say it loud. Together we achieve. Make us proud. Igbo Gadi, Obinwannem, the Igbo Global Foundation. East, West, North, South, we're everywhere. Mazi Ugo Kechukwu, Ijele Gaga. Here we go, we go. Together we achieve, homie, we shall never fall. Together we achieve. Say it loud. Together we achieve. Make us proud. Together we achieve. Watch the legacy grow. Together we achieve. Igbo Gadi, Obinwannem. Igbo Global Foundation. East, West, North, South. We're everywhere. Mazi Ugo Kechukwu, Ijele Gaga. The giant is moving. Together we achieve. How did it? Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Ebumnobi anyị Iweghachite ugwu na nsọpụrụ ahụ eji mara ndị Igbo n'ala Igbo. ime ka ihe ndị ahụ eji mara ndị Igbo chahapụta dịka ugo site n'inwe mmụọ nkwado na ịhụkọrịta onwe anyị n'anya. Ịhụ na ahụhụ na mkpagbu dum anyị gabigara na mgbe gara aga bụzi nke echefuru echefu maka otito na ọdịmma nke ọdịnihu ndị Igbo. Ịkwalite ọdịmma ndị Igbo site n'igosi ịdịkọ n'otu na agamnihu. Ịhụ na ndị Igbo jikọtara onwe ha dịka ukwu asịsa were ofu obi na-arụkọ ọrụ iji hụ na njirimara na omenala ndị Igbo na-achawapụta ka ihe na mba ụwa. Ịkpọlitekwa mmụọ ndị Igbo ka obi sie ha ike ma na-anụ ha ọkụ n'inwetazu ebumnobi ha dị mma maka ọdịmma ndị Igbo n'ala Igbo. N'ikpeazụ, ịhụ na onweghị nwa afọ Igbo ọbụla gaala azụ na mbọ ahụ a na-agba maka agamnihu ọdịmma na nkwụdosi ike ndị Igbo. Maka ajụjụ na ihe ndị ọzọ ị chọrọ ịmata gbasara ebumnobi anyị, kpọọ Director Nwa Chineke Okechukwu Ugwu na mba Ukraine na akara nọmba +380 975 221413.
Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. Umu Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na na webụsaịtị nke ndị Obinwannem, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọ kacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa, ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu. Ana m asị nke onye chiri ya zere. Ama m na unu m na-apụta ọfụma. Ọkwa unu m na-apụta n'ọfụma. Ọkwa na unu m anaghị apụta ọfụma, na-ekwu na anaghị apụta ọfụma maka na ya bụ ya na-achọ n'ukenu adịgokwa n'ụka ana. Gwakwanụ m eziokwu na unu m na-apụta ọfụma, ma wee unu ya. Ọkwa unu bụ ndị akwụchara ụgwọ na soshal midia. Ọ na-asa ndị ọfụma. Ọ na-afụsa ndị ọfụma. Ụmụ Igbo, kenu ka unu mere. A sị ka ndachie n'anya taa, ka ndachie anya ka onowu Igbo. Ịma onowu Igbo bụ ọpụta ọchịkachi cruise. Ọchịkachi cruise. Ya bịara onwe online. Ọ bịa online wee spek dachisi anya. O wee spek dachisi anya. Nwanne ọ na-akọziri onwe ka o si like. O wee gị iwe gị chọkwa ihe imere onwe gị. Maka na ụwa bụ afịa. Ewekwara m iwe na nna-achịsa ọchị tata because ndị Igbo chere ha dị smart. Chineke. Yere mere ụwa dịkwa egwu. Ndị Igbo ekene m unu. Asị m ka m bịakwa. Anọ m n'ụdị kọmpani m taa. Ha akwa kọmpani m ka anyị ịghọtago. The company name bụ Persona Service. Nke a bụ kọmpani bujere m na kọmpani nke a. Evokosada. So kọmpani nke a ka m na-agba mbọ ka m buru ife niile dị na kọmpani a bunata na be anyị. Ịghọtago. So which is all the possible. Anọ otu a ka o kwesịrị ịdị n'ime ndụ ndị Igbo niile na-arụ ọrụ n'obodo oyibo. Because kọmpani ọbụla ijere n'ime ya, a ga-enwerịrị ihe ị ga-amụta ebe ahụ. Ana ihe ahụ ị mụtara ebe ahụ bụ ihe kwesịrị iwere wee nababe nna gị. Onye bụ ọrụ ijere, ọrụ oyibo. Ịmana anyị niile jere ọrụ oyibo. So ya bụrụ ya. So na anọ m n'ụdị ndị kọmpani m taa ka m maketie kọmpani m, because agwa m ha sị na m ga-ebido na maketiziri ha kọmpani. Ha adịgokwa maketin n'ọkwa ka m wee kwuo okwu. So na asị m tata ka m yi akwa kọmpani m, because na ndị Obinwannem na-anara m obere ego a na-ada anara m wee na-take care of their families. Ọ ebe a, ọ kọmpani a na ahụ, ọ ha na-emere m ife, ọ ha na-edozi m nji achake. Ndị na-apịrị m ụkwa na-apịrị m ụkwa ka nda, ma ndị na-akọcha ka ọ ga-esi dịrị ha mma, ma ndị na-akụkọ esi dịrị anyị njọ. Ka onye ọbụla na-amakwa dat na anyị na-arụkwa ọrụ. Ọkwa ọrụ ka anyị na-alụ alụta ego ese ndịrị unu. So ọkwa akwa kọmpani mmadụ oke. Anya nke ndachikwara adachi ọkwa anọ ka udo na-adị. Maka na ọ dị ka anya ma mkpara anya mmadụ ka onwe ndị ọ na-atụzi ụjọ. Maka na oge erugokwana mgbe anyị ji ama ndị bụ ndị. Ịghọtago. Mara ka onye si wee kwado.
ọ bụ na ịkwadoro ọfụma ịpụta kịta maka na ihe anyị na-achọ ibido kịta bụ pure business ka anyị na-aba n'ime ya and nyewekwana gị iwe because na owe gị iwe ọ ga-akara gị njọ because level a chọrọ ịbata kịta na be anyị kịta na amaka ọ mara mma ọfụma. So mana tupu m na-aga n'iru n'ụbọchị taa, achọrọ m ka nkene ndị niile bụ ndị na-efolo peji Obinwanne, all of you na-efolo peji Obinwanne wite obi unu niile. Ana m ekene unu na ọ dịrọkwa n'izi, ewezugakwana unu nwa amarakwa m na aga na-apụtakwa online. Today atụgharịchara m uche, otego na-atụgharị uche ka mmagodi ihe Chineke kpọrọ m ka m bịa mee n'ala Igbo. Maka na onye nọ na mba akwụkwọ from 2010 wee ruo kịta, ọ bụ na onye ahụ enwebeghị ike ịghọta ihe dị na midia? Then wee chekicha wee fụ na onye a na-agbara ọsọ, ọ bụ na ị na-eme njem a na ị ga na-eme mma. Two things. And na mụ bụkwa na onye Igbo toro n'ala Igbo gwuo egwu ọnwa n'ala Igbo, you know, anyị ada atụ swel, ụmụ nwaanyị na-atụ swel, nyaa taya. Anyị nyara taya, ma mmadụ na-enyara taya, anyara m taya. Nyaa bores, you know, gwuo egwu ọnwa na ekwugo m eme kpukpu mbụ ololo, you know, amara m ọgbụ unu na ebe unu nọcha na-ekiri m ma mgbe anyị mere ife ndị a. Gba nta na anwụ, anyị gbara nta, chụọ ọnụ nta ejuna, a chụrụ nta ejuna, you know. Anyị zụrụ rabbit, azụrụ m rabbit ọfụma na aṅụ. Mmadụ na-ezuru rabbit na-ekiri anyị, ke mmadụ na-ezuru rabbit. Ihe ndị anyị na-agụsịcha anyị mecha n'ala Igbo bifo abịa ebe obodo Igbo, ọ bụ niile na iso wee mee etinye ịkọmentị ya. Anyị kpachara ma nta ụkpaka, ya bụ ka ejeje kpata ụkpaka gbaa, eje chọba ya, tụtụba ya, ọgba daa n'elu zinc anyị na-ebe. Ya bụrụ gịnị? Ya bụrụ na m chọrọ ibuchiata ndị be anyị azụ n'omenala Igbo. Ndị be anyị chee na omenala Igbo m na-ekwu okwu ebe ijeje gwọba ọgwụ ego, maọbụ ije gbaba afa, maọbụ ije mebe oke ite. Ana m ajụzi, ọ bụ ife ọbụla ewepụtara n'ụwa ndị be anyị kpara ya aka emebie ya? Kedu ihe kpatara o ji dị otu ahụ? Unu eche dat na unu rịpọtụ akaụntụ m ma ọ bụ na-agbara m ọsọ bụ n'eziokwu Chineke amapụta ihe? Hey, ebe ụkazi njọ bụ na a ga-achịrị na achịrị n'ọkpa na ị na-eme ajọ ihe, mana ọ ga-aka mma dat na anyị bido n'oge gwaba gị mgbe egwu na-atụgharị, maka egwu atụgharị egwu. Today asị m ka m bịa ka m mee ka unu mara na ọ ka okwu ahụ na-ekwu ka onye ọbụla na-ekwu. And agaghị m anọrọ na Germany wee mara ihe na-eme n'ala Igbo. Agaghị m anọ na Germany mara ihe na-eme n'ala Igbo. So ihe na-eme n'ala Igbo, ebelieve m na ndị Igbo kwesịrị iji aka ha wee mara ihe kịta. Ka m chetakwara ihe bụ omenala. Nwanne anyị nwoke, o nwere nnukwu nwanne anyị nwoke nọ na Hamburg. Afọ ya bụ, ya na-akpọ ya bụ onye nsọ, the holy man. Na Hamburg ọ nọ, Larry. O so na nzukọ ndị Igbo. O so na ndị otu nzukọ ndị Igbo. And abụ m kwa member of nzukọ ndị Igbo. And ya bụ m amadi, mụ na ya akpago nkata well. Ọ bụghị na well, mana at least anyị ekwugo, ọ ghọtakwa, onyekwa m ugwu ruru m. Ọ na-recommend m ebe ọbụla njere, because so nwere the first day mbata Germany a,
afụkwara m ya mgbe m jere ebe a na Afrịka na adụka ndị Igbo na-agba match something like that. Ụmụaka Igbo amụrụ n'obodo a adụka ha gbara bọọlụ mana ya bụ ife nke ha ọ dịrọ ka o kwesịrị ịdebe. Alaikwara m ya ebe ndị Igbo like ihe a na-eme grey, ọ bụghị na agbara bọọlụ, yes, ọ grey ka ha mere ya ebe a na-ata anụ oge summer, which is nke summer this year. Obinwannem TV will tour around the Hamburg. Aga m agba mbọ cover a lot of things in the bay na-eme na Hamburg. So n'ihe nji wee bute okwu a because na nwanne anyị nwoke a bụkwa onye ama ama n'obodo a. Ọ ndị a bụ ndị obodo ndị Igbo ji wee biri na Hamburg. Ndị a kịtara onye a na-akwu agwa gị na onye bụ onye nsọ. Anama m na ịbịakwa n'ala Igbo a ga-amakwu ya n'obodo ya mara ya ọfụma. Otu ọ dịkwa ka onye Anambra, onye Eri, I think so, onye Eri ka onye Eri nri, something like that. So o nwere ozi o ziri m zie unu, and ya bụ ozi o ziri m zie unu ka m sị ka m wetara unu ya. Unu nwa bụ ụmụ Igbo, unu nwa bụ ndị Igbo, sorry, unu nwa bụ ndị Igbo, ka unu gee nwanne anyị nwoke ntị n'onu gbara ozi o wetara unu. Maka na ọsọ onye ara, even onye ara self, I believe himself na onye ara, ọsọ onye ara ga-ekwe ka osisi doo ya n'anya ugboro na-abụ, if I'm not mistaken. Mana mụ ama na onye ara makwa ihe o, dịka onye nsọ si wee kwuo na asị gị onye na-ebu onye ara, that means ịma ihe makarizie nke kwesịrị ma na mmebi ka imebibeziri. Ọ bụrụ na ịmaghị ihe, I have been preaching here. M na-ezi ozi ebe a, na-ezi ozi ọma ebe a, na-ezi ozi ọma na-akọwara unu akpa ala okwu ndị Igbo ji dị ebube. Ana m ezi unu ozi na-akụziri unu ihe papa unu akụzighoro unu, ihe mama unu akụzighoro unu. Ife m na-akụzi unu bụ ife unu kwesịrị ịdị na-akwụ m ụgwọ wee na-amụta ihe unu amarọ mgbe o mere n'ala be nna unu. Mana ụfọdụ bịara na-afụzi m ka asị na mba enemy of the progress of whatever they are doing that is not even benefiting for Igbo people, that consuming the life of Igbo people. Unu cha niile bụ ụmụ Igbo, ndị Igbo jidere m hate na social media, blackmail everything about me, block everything, report on my page just because of aji unu na-eme ka unu wee merie gaba, ka ndị mmadụ, ka ndị ọcha hapụ ịnụ onu m, ka ndị ụwa hapụ ịnụ onu m n'ikwu ihe nna agwa ndị Igbo. Na nna agwa ndị Igbo na unu na-ezuzu ori too much. Ọ bụrụ na ọ bụ ya ka unu ji hack my account, ọ bụ na onye ka unu ji report my page, ọ bụ na onye ka unu ji agbara m ọsọ followers, unu wee chere as nwafọ Igbo mbụ, nwafọ Igbo keteke nwa nkwụrụ ha Nsụka, unu wee chere na ịgbacha ọsọ na-agbara m ọsọ maọbụ na-adọji peji m maọbụ na-adọji ịbịa mee ka ndị ụwa mara na-eme onye mbụ na mụ na gị na-akpa. Unu eche na onye nwa ga-eme mụ na mama rijuo afọ. Akwa anyị kịta bụ akwa kọmpani m nke a dị ebe a. Nrụ chọrọ everyday ma gụ nrụcha ọrụ, ana m enweta ego m ji ejikwa ụgwọ ụlọ rijuo afọ, wee fụkwana nke m ji mee invest n'Obinwannem. Kọsị enwego Obinwannem investors. Because ihe njiwe agitate for Biafra referendum bụ ka anyị kwuo uche anyị, ka anyị hapụ ime n'ike, maka na aghọtara m ihe ntiri mkpu na Biafra. Ihe ntiri mkpu na Biafra abụrụ ka anyị jee n'ụbọgụ n'ime onwe anyị, mba ọ bụrụ ya. And that is why njiwe na-achọ international community recognition. Unu fụrụ onye mkpọtara unu last time, Mr Mike Arnold. M ga-achịta ha achịta very soon. Agwa m na ndị ga na-eme invite na this platform ga-abụ ndị ahụ unu na-eji akwụwọ $1,000 to $2,000, $150,000, $200,000 na-eji na-afụsịrị na-eji afụ lawyers. Ọtụtụ n'ime unu ewerugo nsogbu unu wee na-akpara ego maka oke ọchịchọ, maka anya ukwu. Mụnwa bụ Okechukwu Ugwu na-ewetara unu ozi ọma nke Chineke nke anaghị akụ mmiri, ozi ọma na-enye ndụ, ozi ọma na-enye udo, ozi ọma ga-eme ka gị na nwanne gị wee bịakọtakwa ọnụ ọzọ na-emekọrịta ihe dịka nwanne na nwanne si emebu na gboo. Maka na ihe anyị na-ekwu ka anyị wecheta ntọ na na-eji mara ndị Igbo. Anyị asọrọ ka anyị bịa gwọba ọgwụ ego gbaba nọnsensị afọ a na-agbagheri, maka na ịgba afa bụ ịkụziri gị ụzọ ebe ọ ga-esi dịrị gị mma. Kedu ihe bụ ịgba afa?
ịgba afa bụ ime gị ka ichetakwa nke ahụ ichetere na mgbe mbụ. Ịgba afa bụ ka ichetakwa nke ahụ ichefuru echefu. Mana kịta mmadụ ga-asị gị kwụọ ụgwọ ka agbara gị afa. Ihe nji wee rụọ ọrụ nwanne m nwoke ọrụ, nwanne m nwoke kịta anaghị ekwu okwu dara stroke na ihe nji rụọ ọrụ ọrụ onye Anambra steeti, onye Uruala. Onye Uruala nara m 500,000 before na-agwọrọ m nwanne m nwoke. Ya before na-agwọ ihe na-eme mmadụ ka ọ dị ya mma na ọ ga-ana m 500,000, and this is alarm to me. Maka na ụfọdụ na-eme ife a since ọ bụ ife a ka ndị otu akwa ọkụkọ ha mere wee kpata ego. O mego na unu nwa bụ ụmụ ikorobịa na agbọghọbịa nọ n'ala Igbo atọnugo ndị nọ n'obodo oyibo ọ bụrụzi unu bank receiver. Mana ihe m na-agwa unu everyday by day na mgbe a ga-akụchi akaụntụ ndị nọ na abroad, to God unu ga-ata aja. Any small thing will happen to Nigeria na na-achọ ka achụpụ Boko Haram, a ga-akpọchisikwa everywhere. Ihe a na-emekwa na Israel ga na-eme na be anyị kokokoko. Ihe a na-emekwa na Iran ga na-emekwa na be anyị kokoko. Ọ mgbe ahụ ka ị ga-eji marụzi ozi ọma Maazị Nnamdi Okwu Kanu ziri ezi. Maka na unu nwa bụ ndị na-eji asịsị release Nnamdi Kanu bịa na-akpọchi Nnamdi Kanu. Because enwere ihe mere Nnamdi Kanu, na-enwekwa ihe ejeka ime Nnamdi Kanu, a na-enweghị ka unu cha niile nọ n'outside ka Nnamdi Kanu ma because Nnamdi Kanu nọ ebe a na-anarị akọ n'uche eji eme mụ na gị ha na-eme anyị today. Mana ọ na-abụ na-ekwuye una na-efe isi kpaka mana aga m eji otu okwu a before mkpọbata nna anyị ha ga-abịa gwu n'okwu na-ekwukwa everyday. Today aga m agwa ndị Igbo bụ ndị nọ na social media na-achọghị ịgwa ndị ụmụnne ha eziokwu na report gasị akaụntụ na-ekwu eziokwu ka m gwakwa unu ọzọ. Unu nọ ebe ahụ wee na-etu ọnụ niile unu na-etu, na-ekwu ijere ejechago ebe niile o jere na-emekwa protest na Igbo, na-emekwa protest na Abuja maka ihe nwanne anyị nwoke na-ekwu okwu ebe IPOB, ndị ụmụnne anyị bụ IPOB and ESN. Mana enwere ndị sị na ha bụ ndị CESN till today. Mana enwere ndị sị na ha bụ ndị IPOB till today. Mana enwere ndị sị na ha bụ ndị elders n'ala Igbo till today. Mana anaghị akpọ Chukwu ka ofe egbu jugodie. Kedu ihe kpatara iji eme ụdị ife ị na-eme? Kedu ihe bịara gị n'obi? Kedu ebumnobi gị? Kedu ebe ibu ihe eje? Ọ mgbe ha gbubekwara onwe ha. Mgbe ha gbubekwara onwe ha wee jụba ese. Mana kịta Chukwu ka ofe egbu na-ebugharị flag n'ime Nigeria wee na-ata n'isi imeji ndị ụmụnne ha. Imeji future generation of our own race ga-ata ezigbo afụfụ. Ihe ahụ ị na-anọkọta na-anụ na-egbu ejima, ndị ụka ji wee bụ anyị ebubo na anyị na-egbu ejima. The same thing na-abụ ihe Chukwu ka ofe egbu na-eme na. The same thing na-abụ ihe ndị nọ n'ime ọhịa si na ha na-eme nchekwa na-eme na. Chineke nke usu nke ndị agha mere ndị Igbo ebere, maka na ife ndị Igbo na-anụrụ ọgụ ya kịta bụ ife ha nwere n'aka fa, ha ga-eji nwayọọ wee kee na-eri eke uru. Mana o nwere ife m ga-arapụrụ unu n'ụbọchị tata na agwara m na ọ kwefuru platform a ọ ga-adịgide ndụ wee ruo mgbe ebi ebi. The reason platform a ka ji wee dị today ọ maka na Chukwu emebego nke o ji bụrụ ezi ichi. Chukwu ezibego ozi ọma nke na-emezi nọ na-atụsụ ndị Igbo n'ọnụ ugbu a. Dịka m si na-agwa unu everyday. Ihe akịta unu na-agbagharị kịta na-agbagharị. The thing ka m bịa ka m gwa unu today. Ndị Yoruba, ndị Hausa mara ezigbo ife. Ha mara ife. Ana onye Igbo na-ege m ntị n'onu, Igbo ofu onye Igbo mmadụ na-abụ igete igwa mmadụ biko. Ana ọ bụ na ị na-ege m were obi nke ekwensu ahụ ije ege m nke Chineke ahụ ije ege m were ewe wee gwagodo m ihe ghọtara. Maka na enwere ihe megide n'elu ụwa ka okwu ọnụ m hapụ ịbịa na mmezu. O nwere ihe megide n'elu ụwa ka Obinwanne hapụ ịbụ ihe a ga-eji nweta ala Igbo ka ọ dị mma ọzọ. Enwere ihe megide n'elu ụwa ka ọ rapụ ịbụ Obinwanne na ọ bụ na Biafra ka a ga-eji dozie ala Igbo ka ọ rapụ ịbụ na Obinwanne ka eji dozie Biafra.
Mr Mike Arnold batara mere invite or bịa na platform a which ngemekwu ndị otu ihe invite very soon. O mere ka anyị mata na ọ bụrụ na ọgụ na mgba ka a ga-eji nweta ife anyị na-achọ because anyị na-achọ all the too political. Ekwugo m ihe a the thing na-abịa na-esere mụ na unu niile bụ ndị jeje create ESN were na-eme mkpamkpa dị iche iche na be anyị. Unu create Biafra Liberation Army were na-eme mkpamkpa na be anyị. Unu create-chara all those securities nke na-afịazi unu ahụ kịta ịchịkọta kịta na anwụ create-kwa ka nwekwa the got even ka na-emekwa mkpọtụ na social media na-asị to ego for what? Onye ka gị na ya na-anụ ọgụ isi na Fulani nọ n'ime ọhịa. Ugbo one ka m na-agwa unu na platform unu mana mụ na unu bụ enemy. Why? Because of na mụ nwa na-agwa unu eziokwu ga-eme ka ndị Igbo dịkwanụ ndụ ọzọ. Maka na ka mmadụ si egbuzi onwe na be nna ya kịta na ahụ ọ na ha atụgo n'ọnụ. Ọ naghị atụgo n'ọnụ. Ya bụ kedu ka ndị ụwa si wee nenecha anyị otu a? Kedu ka ndị ụwa ga-esi nenecha anyị otu a wee sị ka ha bịa nyere anyị aka? Onye Igbo ọbụla ịfụrụ na-aka onye Igbo ibi ọnụ na-aba mba na-aka ọnụ na-aba mba na-eri onwe ha mugu. Ihe ikwubere since like m were Biafra ekwubere kemgbe 2012 kwugide wee ruo today ekwutebeghị. Ọ bụ na ajụọ ga ajụjụ a next thing ị ga-agbaje kwuo bụ na ndị South Africa nụrụ ọgụ 10 years before ha nwere onwe ha. Ndị England nụrụ ọgụ 200 years before ha nwere onwe ha. Ndị Kavachan nụrụ 2000 years before ha nwere onwe ha. Ife a ka gị nwa nwụjurara nne gị afọ ọfụma ga-abịa were na-ama atụ na be nna gị. So you are wishing be nna gị ka ha nụọ ọgụ 30 years ka ha nụọ ọgụ 40 years. Ihe ka ị na-ewushi be nna gị ka ị wee nwee ike iri ihe ụmụnne gị n'ụzọ nzuzo. Maka na ihe mere unu ji adọtị this struggle na-adọtị this unity of our people. Maka na a lot of you people na-benefit from it. And unu nwa na-benefit from it nwere ajọ obi. Imenu ji nwe ajọ obi. Maka na unu jọsụrụ n'ọnwa ajọ obi maka na mmadụ na-anwụ maka this ignorant unu nwere. Mmadụ na-anwụ maka nkịtị na-agba. Nkịtị unu na-agba na ajọ ife unu na-eme n'ala Igbo. Look at Maazị Dibia onwe ha afa. Kedu afa onye nke ha na-akpọ Maazị Dibia kedu afa ya? Mana unu na-egbuso this young guy na-egbusie ka as if to say no nwere ọgụgụ isi. Unu egbusobegwukwa Maazị Dibia na-egbuso Maazị Dibia nwere ihe ọma na Dibia. Ọ bụ na Maazị Dibia nwere ihe ọma na Dibia gị kọrọ na social media eme ọ chọchago mkpọrọgwụ na akpa akwụkwọ ga-eji wee na-agwọ ndị ọya. Amara m ihe unu megideziri amaghịzi m ụdị ọnụ Chukwu bugidere unu buzie unu nwa bụ ndị Igbo nke bụ dat na ihe niile unu na-eme bụ arụ ka ọ bụ. Ma okwu ọnụ unu kụziri ekwu kịta bụ arụ bịa fọgbazie nke unu na-eme n'aka. Look at na anyị na-ekwu okwu ka anyị ga-esi bịakọta ọnụ wee bịa mara ihe anyị ga-emenyere onwe anyị aka. Onye na-azụ ahịa zụba afịa, onye na-eche nche chebe nche, onye na-eme politiks mebe politiks, onye na-eme sports mebe sports. Kedu nke ị na-eme? Kedu ebe akara aka gasị onye Igbo? Kedu ebe akara aka gị ọ bụ ịpụta na social media na-etiso mkpu? Akara aka gị ọ bụ ịbịa na-akwado onye na-enweghị plan na be nna ya? Akara aka gị ọ bụ ịpụta na social media na-akwado ndị nọ na mkpọrọ? Akara aka gị ọ bụ ịnọ na-akwado ndị nọ n'ime ọhịa? Akara aka gị ọ bụ ịnene ndị nke nọ n'ala be nna gị na-ata ahụhụ na-ayọ nri? Ịbịa n'ịntanetị na-afịagharị igo common recharge card of 6,000 na-afịa ụmụ nwaanyị anyị arụ. Nke jọgburu dị na-esigbuzie nke akwụ bụ na ụmụ nwaanyị anyị kwesịrị na-asachasị onwe ha na-ehichasị onwe ha ọfụma. Ego ncha na ego akwa adịkwurozi. Nwaanyị nwere ike iyi pint yie ka 5 months. Unu enwe gọtụ na ọcha na social media wee na-akọsasị ihe niile na-akọsasị wee nọ n'ime na-arịpọtụ peji na-ekwu eziokwu. Unu echere unu emegide ndị mmadụ. Unu nwa bụ ndị nke ahụ bụkwa ndị nke na-esi onu ụzọ ọjọọ wee na-akpata ego. Ọkwa unu ka anyị nọ na platfọm a wee na-ezi ozi maka na edivide gokwa obodo.
na ozi nke nwanne anyị nwoke si ka m bịa zie unu ka m bịa ka anyị zie unu so ka m kpatakwa ya ka o zichazie unu ghọta unu ewere emere onwe ihe ma unu aghọtara udochia ghọtago. Mana ana m asụ onye ọbụla bụ onye nke ga-abata n'obi nwanne ma ọ bụ ndị batagoro abata, biko nwekwa obi nwanne o, nwekwa obi nwanne, maka na otu ị na-afụsikwa Okechukwu ugwu obi nwanne nke m nji wee rụọ ọrụ n'ọrụ asị ime ama ụra na nke a ntụgharịa ka ime ama ụra na nke a data obi nwanne ahụ egbugokwa m ya. I don't kill am. Onya m nji asụ na otu a kịta Jizọs anyị na-ewu ewu ịma na ọ nwụrụ anwụ bifo anyị were ekwuba okwu. So obi nwanne nke ahụ ị na-ichebu mbụ ọnwụgokwa kịta na anwụ nwanne m ga-egbu mmadụ, aga m egbunwu mmadụ na. So onye ọbụla bụ onye na-abịa to me now, biko ana m ayọ ọgụ n'afa Chukwu okike abịa ma abịa na ka ịbịa atịara m maka enwere m ike igbu life. I swear by Chukwu okike abịa ma aga m agwa men na agbagbuo life. Ife obi nwanne bụ kịta a pure businessman, and that is why you wee bịa kịta na support nna m bụ Larry. Onye ọbụla bụ onye na-agwa Obi Cubana okwu now na-akọjọ Obi Cubana bụ onye Igbo nwanne zere bele right now. Imi ya na-akpa ibele ịmara ma support mgbe Obi Cubana before in my life, because ha mere m ka ndị be anyị ghọta na ọ bụrụ otu Obi Cubana si achụ ego ka anyị si achụ ego n'oge hook anyị nọ ka o si hukube ha now. So mana otu akịta asị data were ofu aka tie nwata ihe were nke ọzọ dochie ya. I am going to work with Obi Cubana and chief priest and make sure na all of you be lazy youth na social media will go to prison. Inu try kwa ya try na afia. Because na ịnwa bụ Umu Igbo afụgo onwe anyị ka ya dị iche dịka layi si ekwu. Ịma na mụ nwa chọrọ ka m kwuo maka na nchi ikwu maka nkwubi ihe ahụ m ga-eme gị. Ịma na onwere ihe m na-ekwu na social media anaghị emecha ọ bụrụ otu nsi kwue. Ana onwere ihe ga-eme imagine face m kwuo okwu maka inwe anwa inyere m aka mee ndị ahụ na-achọ ka ha n'onu m sị anụ m. That is why ndị na-eweri arụ ọrụ bịa were bekwa na arụbakwa n'ọrụ were na meseji a jekwuru ndị Igbo niile bụ ndị kpọrọ Obi Cubana asị maka nya bụ political solution o ji bata n'ala Igbo kịta si ha mee gịnị ha pakụkwa low. Onye ọbụla mara nke ọ chọrọ, ọbụna village boy nwanne join village boy, ọbụna city boy nwanne join city boy. Ife niile abụcha growth of economy n'ala Igbo. Ihe a bụ plan eji bata be anyị. Ọkwa anyị na-achọbu ka anyị mara ka ọkwa anyị na-achọbu ka anyị n'obi okwu onu Obi Cubana. Ọkwa anyị na-achọbu ụzọ anyị ga-esi wee relate with Obi Cubana. Ọkwa anyị na-achọbu ka anyị ga-esi relate with the chief priest. Ọkwa anyị na-achọbu ka anyị ga-esi talk with the chief priest. Ọkwa anyị na-achọbu ka anyị ga-esi talk with ndị governors. Ọkwa anyị na-achọbu ka anyị ga-esi wee pass a message to President Tinubu. Ọkwa anyị na-achọbu ka anyị ga-esi wee gwa Tinubu ihe ọ ga-emela anyị wee release na ndị Kano. Ọkwa anyị na plan bụ ihe anyị ga-eme ka akwụsị mebi ngwafịa anyị na Lagos. Ọkwa anyị na plan bụ ka anyị mara ihe ga-eme ka eti ibere anyị ọkụ ka anyị rụba ọkụ ka ụzọ gaba ọfụma n'ala Igbo. Ọkwa anyị na plan bụ those things. Ka ezi ihe meziri overnight anyị echefuzi ihe ndị a niile whereby that na ndị bụ the product abatago n'ala Igbo, which is Obi Cubana na chief priest. Ị gaghị anapụnwu ha. Ha yesi onye ọbụla tawakwa afụ. This is opportunity. Onye bute onowu Igbo kọnka m wute ihe onowu Igbo kwuru wute ihe nna anyị kwuru ebe a. Onye suru na eji na-ebukọrọ ngwongwo na-ebu na ebetu mee nye ka ọ dị n'udo because na unu mee n'agha ofu onye anwụọ ndị ahụ ijikwa maka abịa mee ha ma nwụkwa na-ewe na akọ n'uche na-eme ife na be anyị na-enwe zone by zone things, street by street things. Ya bụzinanụ nke field a bụ ihe ga na-ese okwu. Mụtanụ ka esi agwa ndị politishan okwu ka unu si chọọ. Mgbe m nọ n'ala Igbo, mgbe m nọ na Wọlịwọlị out Ọnịcha, mgbe anyị na-eme politics, word by word ka na-eke ihe gọọmenti na-eweta. By word by zone by local government. Nke a na-eke na field anaghị aba uru. Nke a bụ nke eji achọ ọrụ. Unu kwesịrị ịma na Obi Cubana nara job ana ọrụ ahụ ọ nara kịta na oge deliver ha. Onwe ihe mere Obi Cubana omegokwa anyị niile anyị agaghị anabatazi ka anapụ isi oyibo. Anyị ma anabatazi ihe ọbụla ndị Naijiria mere ndị be anyị agbaba ha mgba. Ọ bụ na Nnamdi Kanu anyị niile bụ ndị belivere okwu ọnụ ya. Ọ bụrụ na ọ na mba akwụkwọ kịta ọ ga-asị attack should desist from Obi Cubana maka ọ ga-aghọta internal issue
dino with Obi Cubana. Oga water the serious mess Obi Cubana tironwe. It is the same thing when Mbaka put tironwe na Nsobu. Okwefu kwangbe Nnamdi Kanu ceasefire and make sure I protect Mbaka na I got ponatagodi asonye nkai. The same thing mgbu Ojuzo Kanu o etinye na mkpọrọ ọkwa Nnamdi Kanu kwụsị kpọnatagoro na ndị ama mma ihe ọjọọ ebe anyị nwa nọ ebe Chukwu nyekwara anyị igwe o ji ekwu okwu. Otu a ka ọ dị Obi Cubana ka anyị mee ka ndị Naijiria mara na ebe ọbụla aka ọbụla ha wetara this time anyị ga-eji ewe so ha. A lot of people akpọgo m, a lot of ndị obodo jibiri ndị Igbo jibiri akpọ na m. And eziokwu erizi iwecha na m abịa program long time erizinugo mie wee sị ka pipe zielo maka na onye agwara amarago ofu okwu ezigoro onye ma ihe anyị ga-eji bụ egwu uche kịta. Egwu uche anyị ga-eji na-abụ na anyị ga-akwado Obi Cubana, anyị ga-akwado Chief Priest, anyị ga-akwado onye ọbụla bụ onye na-eme ihe ego na be anyị ga-ebido kwadobe onye ọbụla. This man mkpọrọ na America no bịa mee interview ebe ahụ m na ya kpachara nkata. I learn another things in the politics entirely. Ịma agwara m na m anaghị emekọ with ndị be anyị because ndị be anaghị enye m uche, ha na-anara m ya nara and ha naracha m ya kọba m ọnụ. Ma ndị nchọchara ka nyere aka through investment and through business, all of them does not even understand what business is all about. Obi Cubana abụrụgo onye afịa dị ebube afa ndị Igbo ji kara akara n'ụwa. Obi Cubana abịakwuo na ihe apology maka ka o si kwughe ọnụ. Ihe Obi Cubana na-eme ka ya gọvanọ na-eme ka ya sinetọ na-eme ka ezi ihe o ji wee bụrụzi nke Obi Cubana bie dị iche. Obi Cubana kịta na-ekwukwa okwu kakwa enyekwa ihe a na-akpọ self-help more than ndị nke na-ebukarị ego karịa nyanwa. One ka gọvanọ gị nyegoro gị mana according to unu nwa, even in my eyes on social media eyes, Obi Cubana na-ewere ego onye Ifeanyị Don. Obi Cubana na-ewere ego onye gasịa ndị ọzọ niile henye na ya na-emeke ihe ma e-money because ka ị na-ekwu okwu Obi Cubana na-ekwukwa e-money because ndị a niile ebuchakwa ndị nọ n'ofu otu. Ọkwa ma mgbe ha mee meeting m bịa were Obi Cubana wee kwuo okwu mgbe ọ bịa sị that na don't worry na ha na-eme ihe niile ha na-eme underground to make sure na release nwanne anyị nwoke ahụ. Do you know if this is the way or this is the assignment enyere ha ka ha wee mee ya ka e wee release ya Nnamdi Kanu? Unu ama na ọ bụ assignment ka ha nọ. Ọtụtụ ndị be anyị kwesịrị na-eji ụmụnne anyị so na-agbaziri ha ọsọ na-ajụzi ọ plan ka unu ji emezi ihe ndị a niile. Unu achọrọ ka ala Igbo dị mma ka ogene. O kwesịrị Obi Cubana bịa even mgbe nwa Tinubu bịara there. If not onye ka nji asị unu ndị a niile unu kpọchara ndị isi na this Biafra struggle, ha werugo ụjọ mebicha ihe ha emebichago akara aka ha mebicha destiny ha enweghịzi future ya mere na ha da amazị mgbe ihe gafere ha. Ọkwụnụ mana mgbe Biafra ka bụ Biafra, mgbe IPOB ka bụ IPOB, nwanne Tinubu bịa n'Imo steeti ọ dịghị ka one command through Simon or through Nnamdi Kanu na agaghị agwa onye ahụ ekwesị egwu ya na that stadium. Ịma ndị be na like ihe ya na force njoin ya kịta na one society na ala Igbo kịta wee gwa ha ndị aga na-akpa anyị tomorrow na page m ga na-eju because aka m ebigo ọbara. Mana otu aka m ebibeghị ọbara na ọ bụ eziokwu ka a ga-eji dozibe anyị at last ka enwekwana ndị aka ha dị ọcha ga-eti nwa aka n'akwụkwọ. Ya bụ ihe ndị be anyị ga-agbapụta na fight mgbe ahụ ga-emebozi otu a odoro mma. Mgbe m ebido gbube ọbara, mgbe m ebido tụba aka, mgbe m ebido wee sube imi, mgbe m ebido wee abuse be propaganda ba ndị mmadụ na-atụ asị mgbe aka ndị Igbo ga-love mana agwa m ha na-asị I will never. Unu alikere m like this, forget about it. Ihe ọma niile yọrọ Chukwu na-abịara m ayọrọ m Chukwu ana m ayọ Chukwu ayọ. Chukwu knows everything about me. So ihe ọrụ m bụ ịgbaba mbọ ọnọkọ agbaghị moto fuel nyaba onwe mụ nwa. Chukwu enyego m ike, nye m ebube, nye m oke nke m, so ya ka nna ya sasịrị onwe m n'ụwa niile. It's not my business to see you to fall, but it is my ability. Ọ bụ obi ebele m ka m ga-eji si hey no nke fọrọ no werie instead of ntụfu irie ya. Kedu ife nji agwa unu ihe ndị a niile? Because the same Obi Cubana unu na hell na-enyi na-aba ụrụ ihe na-efoli ebu about almost going to 2 million. Kedu ka unu si wee n'ọzọ overnight unu aghọtarazi na onye unu na-eso long time with a plan o ji for unu abụ ndị Igbo.
maka ụnụ bụ ndị Igbo bụ ndị hụrụ ya n'anya anyị nwasịrị ya na ihe ọ na-eme na edite na ihe anyị chọrọ ka anyị mee na ya bịazie ka anyị ga-emebe ihe ahụ otu n'otu ọkwa omebe gị na Asaba ihe anyị na-ekwu na-edevelopụ Asaba mana the problem anyị ga-enwe na ya bụ na Asaba anyị na-edevelopụ uche ga-adịkwa na mmiri uche ga-adịkwa na ọkụ uche ga-adịkwa na ụzọ uche ga-adịkwa na ụgbọelu uche ga-adịkwa na ụgbọ mmiri uche ga-adịkwa na ụgbọala uche ga-adịkwa na trafik or this and that so ọ kịta ọ ga-abịa na-eme kampen a den ofu onye asị nwa Tinubu before ya na-akwado papa gị releasing Nnamdi Kanu for us mgbe IPOB ka bụ IPOB mgbe ebube ka dị ndị Igbo n'ime mgbe ndị Igbo ka chọrọ ka ha nwere onwe ha today tomorrow that congregation abụrụ ori ka ekwesịrị na-ezu ma ọ bụ na-adọkasị rice ma ọ na-adọkasị machine nwere ihe ijiche ụmụ ihe ndị eme ihe ndị a niile ka Nnamdi Kanu gwara gị n'okwu ọnụ ya wee sị gị na mgbe anyị nwetara nwaanyị na a lot of things ga-abụrụ ihe ndị Igbo ga na-enwe free maka anyị nwere ihe free too much icheke mgbe ipere mpe na mgbe ipere mpe bụ amaghị m eji gị bet I remember akụ gụọ m nje na nke nnukwu mama itiri akụ ọ bụ na mangoro gụọ m nje je wọrọ mangoro na nke mama ya ma ọ bụ nje ebe na ụtụtụ mango ụtụtụ taa ụdara gụọ ya ije n'ukwu ụdara je chere ụdara ka ọ daa oroma gụọ anyị nje na be m nke ahụ na-adị na family anyị every time wọrọ oroma lacha gova gụọ m wọrọ gova taa enwere ihe niile bụ dịka free na Biden yeah, na my own age, na my own time. I never call it because a lot of mazi dibia bụ dịka ụmụaka ka ọ bụ. And him and Anambra azụrụ ha n'ime ụlọ akwụkwọ. That is the preaching before. Azụrụ ndị Anambra n'ime ụlọ akwụkwọ. They don't know about omenala. They don't know about Igbo tradition. I challenge all the Anambarian. They know. Oh, ebi m na Nnobi. Na Wuda Nnobi. That is where I grew up. Oh, it's Anambra State. Many Anambra boy because they swim in the money. And I na kwanyere who. So what am I talking in essence about yeni na na-ekwu na anyị nwa needri ịghọta that na ihe ọbụla anyị mere onwe anyị nwa ga-ata afụfụ ya ka anyị were egwu uche kịta wee pipe olo ka anyị were egwu uche kịta wee pipe olo shame o Yoruba shame Hausa Obi Cubana ha bute ego ha butere anyị ya ebunye ndị chief priest ha butere anyị ya ndị a ebunatawa akwụkwọ akụ n'ụlọ so kịta ka anyị ga-ejime gịnị ka anyị ga-akwado ha ihe na-ayọkwa ndị Igbo niile bụ ndị nke ka na-eti mkpu Biafra agaghị abịakwa n'iti mkpu iwu ọchịfụ na chekie mgbe ebidoro mebe Biafra n'ike na mgbe a na-eme Biafra with akọnuche chekie ya kata balance ya eziokwu na mgbe anyị na-emekwe ka akọnuche na ndị Naijiria bịa na-egbu anyị mana ọkwa mana mgbe ka anyị ji wee gain more international respect and international support which is not the bad and this man nwana anyị nwoke ka ọ maka na ọ sị na anyị mega adopt nwana anyị nwoke abụ America mere interview ọ na-akọwara anyị that na ọ bụ na ya use politics na ya ma nwetakwa onwe anyị anyị ga-use politics Nnamdi Kanu na-emega accept of politics unu sị na ọ bụ asị gịnị ka ọ ka na-ebe ahụ eme o mere accept because ihe na-esezi okwu na-abụ what condition ka ị ga-eji pụta he has agree in everything but what condition ka ị ga-eji pụta ị ga-apụta na afara ibe ekwu jee join izie ha wee na-eme ife ka ala Igbo dị mma ka ala Biafra nwanne dị mma ka ọ bụ na iwu na a ga-enyerịrị gị Biafra which is na conduct referendum and they conduct that referendum Nigerians know they will fail and these people that is going to fail if they conduct a referendum are the one who carry weapons, are the one who have securities, are the one who have your life as a master. Soludo have been proving it to you people as a professor. Because what makes him professor? What makes him professor is what he's doing now. Mana mgbe ọ bịara ịchị ọchịchị mana ka ha pigago na ebe Soludo nọ ka ije na nke Obi Cubana apụta. Sorry. Ka m tinye n'anya. Good morning, my people. Good morning, my people. The holy man is around again. My people, this is Mr. Silvanus Larry. Okay.
Adama Wenso Neku. Biko, I want to say one thing. People has been talking a lot of things. If you say that somebody is talking nonsense, don't forget that that person has brain. Exactly. He's messing himself up. Don't forget that pig has been messing itself up, but still people eat it and call it pig. Exactly. The only love you have in the world is the love you shared with your brothers and your sisters and all the people around you. That is the simple legacy. I want to tell you people, the Igbo people, you have started again. Yeah. You have started again. Yeah. You have started again. Yeah. Umu Igbo. Gumi is from Hausa or family, Fulani. People, it has been going. How many Hausa people have been shouting in the television? Killed him, kill him, kill him. Now, our brothers made a very simple political mistake, which is nothing in the political arena. And now, onoka this one nine year. Let me say 1 9. Makona zachino say ebo. Awesome, at least awesome. Close your mouth. Stop supporting evil. Then, on what a crack of, because I know the game of Ndibo. The game of Ndibo. Web Ematea Hamare man again haga beneme. That is simple. Supporting evil or by supporting Obi Cubana, or by supporting I don't know if you, because that is the problem of them. Akugu yogo. Because oku hana ha daita no oku hi na-ekwu. Ihe anyị na-ekwu okwu ekita na bụ Obi Cubana, no matter whatever you do, you will never win him. Mistake ha mere bụ mistake everybody can do. Ono ka ndị say that Jesus emeghị mistake. Ma Jesus mere ezigbo mistake. Onye mere o ji wee naba n'oge ya. So Obi Cubana megoro mistake. Ka anyị gịnị bụ problem anyị? Kedu ife anyị na-achọ? Right now, gịnị ka anyị na-achọ? Because ajụọ gị na isi na-eche Nnamdi Kanu, ọ na-eche Simon Ekpa. That is mentality unu bụ now. And that mentality is bad. You ji bad because Nnamdi Kanu pụtagodo kịta now, ọ ga-adịrị unu worse. Why? Because unu anaghị eme attempt ka unu dozibe onwe unu. Ọkwa m tigidere mkpu agriculture before Radio Biafra bido tibie. Even Simon Ekpa kwukwara ya. Why unu achọghị na chena agriculture ahụ? Massive. Anyị na-emekwa business, anyị na-ekwukwa maka Nnamdi Kanu. Otu ọ na-ebe ahụ, anyị chere na-egba aka na-agba otu akịta na ọnya ka ori ji karịa, na ọnya ka aka akpa ji karịa, ọnya ka igbu mmadụ ji karịa, ọnya ka wayo ji karịa, ọnya ka anyukwu ji karịa. Because a lot of us know the work. That is why you able to be one business strategy. Since bido n'ụrụba n'ọrụ, ndị na like nwanne anyị akịta na okwu na esave gomie. Mbosi ọbụna nchọrọ ka enyere ndị Igbo aka, mbịa si aweta ego. Because ụmụnne anyị akịta na-akpọ Obi Cubana na nsị ha nyụ na gọta bụ na o nwere the way ha si akpa ego nke ha, and the way ha si akpa ego nke ha ya ka ndị banyị na-asị ha gosi ha ụzọ, kwe ha gosi ha ụzọ. Amaghị m na onye ka onye na-asị na ọbụ ọjọọ ijidego Obi Cubana ogbuo mmadụ. Ihe Obi Cubana business ọ na-eme, the way o si eme business bịa na-agba ndị mmadụ gharị, nothing more. Now o burugo ego bunata na bayi si ka o mee gịnị ka o wee sọpọtụ onye dị ya n'obi bụ political idea. Ya bụ Tinubu dị ya n'obi. Otu a Tinubu dị ya n'obi, nke nwa na onwe onye dị gị n'obi, o nwere ike si na ọ bụ Peter Obi. Ọ sịkwa gị na ya laikrọkwa Peter Obi. Then gị nwa na onwe ga na-asịsị ka ị gwazie na ndị Peter Obi na Tinubu abụrụ onye Igbo na onye Hausa. Mana gị nwa na onwe ga-echefuzie na ụmụnne gị nọ n'ala Hausa. Ichefuzie na ụmụnne Obi onowu Igbo kwutekwara okwu nọ na okay, efu egechara m ya, but na mụ nwa na-ekwuzikwa okwu na repeat kwu owu n'owu Igbo okwu. That is why my brother, let me tell you Chinonso, whoever you be, or Chinonso Ebo, yeah, ka m gwa gị eziokwu. Ifuru m otu a nnọọ kịta ị ga na-afụ m every na-afụkwa m with prominent men. Do you know why? Ị ga na-eji na-afụ m otu ị nwere ike isi na m eri gị, ịma na ihu na-ekwu na m anara gị ego. That is all. Ọ na mụ nwa na ụmụ na-akwadozi Nigeria gọọmenti. That is all. Otu a ga na-ekwu agụ ga-egbu gị. Otu a ga na-ekwu ị ga-anarị, a ga-egbu gị n'ike because unu chuzuru
hard life, difficult life. And no, you can realize the same. Na mo we bia sobekwu nu tibekwa the same mgbu na this connection na bịara m every day na amahade ga-agbanaghị m. So nwesi na ọgbanaghị m ka ezuru ọba na na-eti mgbu ka efri ndị mmadụ na ọkwa n'ime na-enene ndị a na-ata afọ. Mụnwa na-ata afọ, ha na-ata afọ bụ double. Ọkama na mụnwa je sacrifice ka ha ribe ka mụnwa wee taba afọ because ofu ga-emeriri. So na mụnwa ịbịa soro na-eti mkpu na social media without ịgwa ndị nọ n'ala Igbo na-ata afọ iche na mmadụ ndị na-apụta na social media ka isi dị mma. Many of ndị Igbo na-apụta na social media, many of them nwere way ha si collect ego wee na-take care of themselves. What about ndị na-anaghị enwede ego go here dịka smartphone wee fọbazie itinye ego na phone? Ke maka ndị ahụ, you know they hear about those people, you know they think about those people. Even onye mere nji wee sị na nwanne anyị nwoke abụ onye isi Igbo youth, no wahala, we are coming in another way. Ị ga-agwa anyị isi youth ihe iji eme maka na ihe na-ede na social media taa amaghị iji edechi ihe niile na-ede na social media iwere eje kpokọba ụmụ Igbo ọnụ ịmana ị ga-agafa. You talk about Ejofezak, the same Ejofezak egwu ọ gbakwara Kinachi ịgba ka ị control mindset ndị mmeni before you can work for Igbo people. Na-agwụ no those things abụrụgo old faction. Onwe ụzọ onye ga-aghọrinwu na onye ọbụla ịgwọrịta kịta na-edi ihe n'aka gị mana o nwetara ya mgbe ahụ ịbịazi at ya ma ọ bụ n'sagog. Onweghị onye Igbo ga-arụrụ gị ọrụ free, onweghị onye Igbo ga-enye gị ihe free. So why can't we understand common thing? Wee ma that na ihe ọbụla na-eme n'ala be anyị, let us use our brain. Simple. Ikpogodu m onye ori na kpogodu m ajọ mmadụ, kpogodu m ogbu mmadụ, kpogodu m sabo, kporo m ihe ha amanyere gị aka in 5 years ị gaghị akpọkwa m ya ọzọ. And ọ bụrụ that na mụnwa nwegide power nweta power gafee gị dịka otu akịta na ijere na ọkịta na kedu ihe unu na-agbari ọsọ na ọ bụrụ na ọ bụ mgbe men ka bụ men nsoro wee kọọ ijere ọnụ ihe unu na ga-akụ ya mụnwa ga-agba mbọ fụ that na ọnụ ahụ kọrọ ijere na ọma nachia m ọnụ mana ọ nachiago ndị a nne kọrị ọnụ. Why? Because onye akịta ejego mana Imo steeti o jee ma na Anambra steeti o jee ma na Enugu steeti o jee ma Lagos o na-achịakwa na Abuja o na-ejegharịzi kịta o mana anụrụ m mgbe unu na-asị na ka afọ ọkpa ya n'ala Igbo. Ife ndị a niile ka unu bịa na-ekwukwa mgbe unu na-eme ihe sekuriti na-agwụrụ na ihe sekuriti unu na-eme na ọ bụrụ ọ dọrọkwa ka sekuriti mma anya ya o na sekuriti unu na-eme dịkwa ka ọdị like this o nji wesị unu na-emekwa unu na-emekwa na bịa n'Enugu steeti echiri m unu that warning. Emechazie mgbe ọ bịa ihe mere n'Enugu steeti incidentally then abịazie bịa kwubezie that na why na ESN ejere ebe a senior Sanwo-Oro bịa si that na ndị igwe ndị Enugu steeti si na ha chọrọ na Sabo dị n'Enugu steeti. Even in Nnamdi Kanu Mgbokwe, I don't know why Sabo always come to Enugu state from Enugu state. That yeah, be here with me when say okay, maybe Sabo na better Enugu state. That means Muma Gabuzi, that man get end the Sabo Enugu state. I will make sure that nobody will be Sabo in this struggle. And anybody that going to be Sabo, including Mazen Nnamdi Kanu, I must make you to feel the same thing that everybody is talking about Ifajuna. Because Nihema Neje betray one neighbor Ukuano. Because Umu Igbo they believe in Okuano very well. That's why they believe in Baka. That's why they believe in Bukobi. That's why they believe Dumeje. That's why they believe even governor. That's why they believe governor Makiage Elite. Manye de ke Bukobi ndị amụma niile, the believer of ndị amụma niile, ọ bụ nya bụ ife ndị Igbo ji wee biri gbogbo. Igbo believe in people's word more than anything. So na mgbe Nnamdi Kanu kwuru okwu o kwuru, Igbo bịara believe in him. So any mistake ọ bụla na-eme due to or according to the British standard, British colonial system, people will be respecting Nnamdi Kanu like people respect Jesus, because what Nnamdi Kanu preach, it is image of their future. So when they are now moving, they will be remembering the image. It is like when your father Nada go back obia horugiro, kologa, tell you tales, stories. In a movie, you got to think about the story. It's common sense. Then it's like you that's studying. When you go to class, your teacher will teach you, you have it on your brain, and you'll be reasoning about it. All very common. Okwu obuna na repeat n'isi mmadụ. Ọ na-adịkwa too difficult before feature. Because okwu nna m gwara m ka m ji ekwu okwu today.
okwu nne m gwara m ka m ji ekwu okwu today. So okwu Nnamdi Kanu kwuru ka eji ekwuchi ọtụtụ ji ekwu okwu, which is normal. Mana ị ga-ewezi ọgụgụ isi gị wee ghọtagodu sị gịnị ka Nnamdi Kanu ji kwuo ụdị okwu a? Gịnị ka ndị a ji emechi ụmụ ihe ndị ha na-eme? Ijụkwukwu onwe gị ajụjụ a. That is ebe unu na-enwe ezigbo mistake now. Mana unu ga na-afụ ya ka mụnwa na-akọgheri until ihe niile aha na-ekwu okwu ya emezuo. O mezukwa ha na unu ga-afụ ya n'ọkwa anyịnwa ndị dị ka anyị na-abịa dozibe ebe anyị achọghị ihe ịhụ na-akọ. Maka na immediately American recognized be anyị maọbụ immediately British recognized be anyị gede na United Nations recognize or any country ọbụla, which is na ọ bụghị ọnwa ga-asịkwa anyị nwa nwere onwe anyị na anyị nwa ga-eji aka isi anyị nwere onwe anyị. Ọ bụ na ha recognize obodo anyị, two things na dị involve. Nke bụ na all system ha ka ga-eji chi gị. Then ọ bụrụ na ọ bụrụ ha nwa bụ ndị mechara na restore ba anyị back nya peace. When we was talking about restore, mụ na gị na-agbahụ onwe anyị ka nwanne like nna anya na ebe a. Ọ bụghị ọfụm nkịta na ọ na-eme anya ka onye Enugu steeti, ọfụm ebe ọ na-eme anya ka just that guy. Ọ bụ na ọfụm nkịta na dịka otu o si ekwu na Igbo a na-achọkwa ime mistake, ọ kọchara akọ dị mma ebe a. Then eji m because of okwu na-asị ka m bịa nso ijekwazi ya nso kịta na ọ gaghị enye gị face. Ọ bụrụ ya bụ Igbo na Igbo bụ onye ọbụla fụrụ onye Igbo ga-enwe anwụrị. Ị kwesịrị na-enwe anwụrị. Otu a na-ekwu okwu a, many people need ka ha jump into me say hey nwanne ke otekwana. Mana ndị chọrọ ikwu okwu a na-ezo onwe ha ezo. Why? Because na ha adịghị trust to themselves. Otu a nọkịta enwere platform mama nje n'ụwa, enwere gọọmenti mama nje n'ụwa. Nchi na Nigeria nga nna ya natakwa echi. Why? Because I build m with the truth. I build myself with the truth. Anything ọbụla m na gị mere maọbụ na m na gị mee business o ma na m na gị nwee ka isi kpa nkata o, enwechara m limit of ife ọbụla m mecha to everybody till today. Enwere ihe nwere ike ịkwụsị nwome ịga n'ụzọ eziokwu. Maka ebidoro m n'oge build. I know that the world will later change like this. I know. And more is going to change. That's why I'm trying to preach to our people ka ha baa na agriculture. Maka ha baa na agriculture, ọ ga-enyere fa aka na ọ bụ na ihe ike ga-abịa. Maka ihe ike ga-abịa. Then otu Obi Cubana nọkịta nya bụrụ n'afịa. Were na ezu afịa. And unu were na-azụ afịa biko nụ. Nwa na-agbakwa mbọ na ọ bụ na osuo na Lagos ka a mara ka a ga-esi bịakọta ọnụ. Ịghọtago? Osu na Abuja ka maka nke Abuja anyị nwere ike ịlapụrụ ha gba ọsọ maka na ha nwezikwa Abuja. Unu ma nke ha ama. Ịghọtago? Mana Lagos ha ewerubeghị ya. Ha ka na-achọ ka ha were ya. Ya mere Tinubu ji eme ihe niile ọ na-eme ka ọ maa na o nwere ka o esi wee nweta the heart of Igbo people. Ka ha vote orie, ka ha wee push it together. Ka ndị a wee natch ya back to Sahara Desert. Because Tinubu ama mmenwe nite because a lot of people nọ n'army bụ ha nwa bụ ihe ahụ. Ịma mgbe ahụ emere rehabilitation. Ọ bụrụ na ọchịchị nke ya na ọ nke Buhari. Rehabilitation a bụ ihe eji kpokọta Boko Haram pack ahụ n'ime ndị amị. O nwere ihe ọzọ Tinubu ga-eme na-abụrụ iwepụ onye isi. Nke a dị izi. Iwepụ commander, captain, iwepụ sie nke a dị izi. Mana nke a adịghị izi. The members. Isi na ndị members abịa na ha ncha akwụsịsịa onye ga-echekwazi obodo. Ha nwa bụ ihe ga-ejekwa fọm kwa yirikwa akwa nke Boko ha bịakwa tiwekwa gị ịgba. So ọ kara gị mana ịhapụrụ ha na gọọmenti ha na-achịkwa na-enweta ihe ha na-achọ. Ifuru the game na-eme na. So onye ka Tinubu echekicha gị na-asị mba na o mee n'ike na ọ ga-afịa ha alụ ka okolo anyị bụ with Igbo people and South East. Onye mere o ji wee jee bido na-negotiate with the governors. And the governors ghọtara ozugbo join ya. Because everybody life is in danger. Even including Tinubu child, all of them. Ihe ha na-ehugharị na London, na-ehugharị with Obi. Nwanne ha na-achọkwa ka ha mara ha ga-eme because ndụ ha na risky. Chiri otu ihe nọkịta na-asị na onye a the wicked na the wicked na m bụ na mụ short your mouth supporting evil, something like that. Evil bịara gị na ima mepe nwa ọnụ so mmadụ shut up. Ọ bụ na ị mara ife na-abịa na be nna gị, ọ bụ na ị mara ife na-eprichi, o nwere ike abụ na akwụrụ gị ụgwọ because o nwere ndị akwụrụ ụgwọ ịfụ ha na onye ọbụla na-ekwu ihe ga-eme ka ala Igbo dị mma. Nwanne atakam na-ekwu n'ụgwọ nụ. Ha na-akwụ n'ụgwọ report ana report page ga na report ya ọ na-reduce boasting.
Yotago, yeah, be fem mofuma, or butaka on a social media. For the nasty, they lose easy followers. The may lose followers, but now this page, Obinwannem Igbo TV, Obinwannem TV, Obinwannem News, Hanchana Riare. Nke Obinwannem Igbo TV bụ ọnọkọta ọrịka nwere ike ọnọkọta ihe ọnọkọta na 191,000 plus. Ebe ka ndị anyị na-eno. Ha na monitor. O nwere page program mere with Mike Daniel. Kedu ihe share ya? Almost going to 500 shares. Ịbazie na ime ọ chụbago 1.something million viewers. Mana apụtara na asị na nwoke onye na-efollow Obinwannem o lose go followers. O maka na ndị ahụ niile nluzuru na-eche na nluzuru ha nwa bụ ndị na-ama like nkewa ya ụfọdụ amara dị ihe ha na-eme, ụfọdụ dị confused, ụfọdụ emega ji ife na-agbazi ọsọ ka m na ha hapụ ejam because ha mana m ga-agbapụ ha afọ. Is normal. Okay, for kwangwa ha na ha ga-agbasi ọsọ na social media. Right now nke ife na-emenu onya mere ji wee sị unu ka anyị bịakọta n'ọnụ kịta ghọta na kịta abụrụkwa oge eji agba mba na social media, ọbụrụkwa oge eji akọ ọnụ, ọbụrụkwa oge eji eme riot n'ala Igbo. Kịta bụ gịnị ka ị ga-emenwu? Ọ bụrụ na ị mara ihe ga-emenwu business, mee ka anyị mara. Very soon anyị ga-ebido advertisement of every skills industry. Ife ọbụla nke ị na-eme ịchọ ka akwụọ gị ụgwọ, we are going to train you, we are going to sponsor you, we are going to open market for you. Stop ranting on social media. It will not help anything in our land. Government will not listen to you. Go and check even Cameroon. I remember Amulujima Emeranyato. Nifuna Ambazonia enwere go nwa ha, Nifuna Ambazonia enwere go nwa ha. If you know when ndị nke ọzọ na Eritrea enwere go nwe. Ihe ndị a niile na-ekwu Ambazonia enwebeghị onwe ha since. Onye isi ha kpochiri since na ihe a na-agba agụ bụ na Western world. Ebunus na law na-eme exist. Na Western world ka eburu onye isi Ambazonia tukpuo na mkpọrọ. N'ebe ọ nọ jogbuzi ude na-esigbuo nke aka bụ na onye nke Ambazonia ndị United Nations recognize go ha bụba egbe. Nke ha adịgo legal maka na ebe m nọ wee mara ihe a na-agwa na South Korea. Mgbe na-eri asylum na South Korea. Ha sị m na everything nkọrọ bụ eziokwu, but na ha adịghọ confused because Nigeria ababeghị in a state of consign. Like ọ bụ na ọ bụ kịta Nigeria nọ na state of consign ka m batara South Korea. South Korea ga-enye m akwụkwọ with the power of IPOB njiwegadia. South Korea ga-enye m akwụkwọ life protection, United Nations protection, because they are member. But in Nigeria, a concern. Why? Because they will be here trigger the international community to lay Nigeria under consign. So now Cameroon no under consign, a country of consign, long time. Mana can a boom how we wrote today? He went to be whom how we wrote today. Divide a rule in the security in can abandon security in cab umuneha, security cab konye Abazonia, Nkabonya Abazonia, Nkabonye Cameroon, Manahaka Nebuwa, who is sponsoring them Ibuwa, Ndocha Hina Choka recognize Yagi. Very simple. Mr Mike Waranyezi Yoku. Unacho hinyero unaka. Anya just feel that no choriji when not barego. And it's okay for you. We're not draw serious. That is why I'm just the mad bikono. Unu marakwa that na ụfọdụ pụtasị kedu ihe na-eme na-abịa bata n'obi nwanne ka je dozie bai. We are into business, we are into politics, we are into security, we are into everything. Don't worry. Connection is the game. You got funding gonna be na this TV very soon. Stop. Stop ranting, stop propaganda, stop lying. Stop making your people to come on your page to just watch you ranting. Find something, make something achieve. Just talk on the one contract na Igbo. Maybe with a contract and maybe if na bro bigi ga na Igbo kan bro bia ise na ode. Choma de to mo be no nye beraka just like that. Gina have focus about baba life. Iga fuki ife ni negeji dajo. Ọ bụ unu nwana support ndị nọ n'ime ọhịa mere ndị nọ n'ime ọhịa ji ezuzu. Why can't ndị nọ n'ime ọhịa iwerekwa the mindset bịa join ya ihe dịka Igbo security n'ala Igbo? Una na-echekwa echiche ka mmadụ. Why can't ndị dịka Gentle Yahoo join ya security obodo ya? Why? Were sense ahụ wee nọ n'obodo ya.
Why can't India not anymore? He join a security obodo? You know, choose ebo na ndị Igbo ga-eji wee baa uru, ebe ọbụla ga-eji bara Umu Igbo uru, unu agbachie ya. Anyị si unu ka anyị bịa mgbe Nnamdi Kanu na-eti mkpu ka through IPOB, anyị na-eti mkpu tigide mkpu, unu asị nọ na koiri na social media, he rant on social media, make action, na nye order, art ya, ogologo okwu adọzi n'ụka mgbede, nwanne ị na-ekwu too much, ị na-akọzi too much, art ya. I remember am. Then Nnamdi Kanu mgbe ọrụ ya tekere eme. So life of unu nwa bụ ndị Igbo na-ebi, both ndị nọ ifucha ụmụnna ebe nọ n'obodo Igbo. Hai Chineke nna, ifu ụmụnna ihe a ndị a na-ekwugiri ihe a, ndị na kọmenti ifucha ha ebe n'obodo Igbo na-ata afụfụ, ifudo afọ ha na-ata imere ha ebele na kegoro nwoke a ntị n'ọnụ. All the people want to crucify them. Cubana chief priest and the Cubana, they did what is called politics. They want to belong to the political arena, to be here, to be heard in the governmental arena. They are not sabotaged. They don't. Who are they sabotaging? It is only a simple politics. Two of them has only one vote, and it is secret. What are we making noise for? I want you to share this video so that Cubana and the Cubana chief priest will see it. What about the people whom they lift up from poverty? A lot of people, many. Do we talk about that now? No. Do we shout all the rice, whatever they give to people to make people happy? Do we talk about that? No. I want Umu Igbo or Makwa Waru Malongwe. Epate ego adrisi. Epate ego adromfe. Ego di nogu. Onye nwanne patadia. No biocha nefnaya. Let the person embrace his brother with love. Personal regards. Cubana chief priest and the Cubana himself. I've seen you. I met you people in Oba. But I'm not to be recognized. The little I have is enough for me. I don't need any recognition before I talk the truth. You are not a criminal. You are not. I love you people as the way you are behaving, helping people, facing a lot of persecution in the society, but you didn't give up. Igbo people, if somebody made mistake or make any mistake, there is a way of correcting mistake in Igbo land. Somebody can go to the chief Igwe and report the matter to them and say, Igbo people, that's the way we do things. Cubana has received a title, chief, in a very holy place. Enuguku, a holy place in Nri, Umundri, Igbo Mundri. You should go to report them to the Igwe. Igwe will call them. Nobody will hear it. Just like Yoruba, like Hausa and Fulani. We keep on making a lot of noise. Now, Cubana chief priest, share this thing to get to them. Cubana chief priest, be very, very careful. Your money is running down, but nobody knows, but I know. Go back to God, lift up your loyal hands and prayers for God to purify you. That purification from God, you need it now. The politics is not for you, but it's a game if you can play. God bless you. Cubana, you're a very handsome man. Igbo people loves you, therefore love them back. Do your politics. You are not doing bad. Cubana chief priest, you are not doing bad. But when we find a weapon, anu ba joso agbanya aja egbe. Umu Igbo onye abụ ndị abụ ụmụ nwanne anyị. Ọ bụrụ bọsị nwatakịrị gafuru mmanụ ka eji apịa ịtarị. Ọ bọsị ọ gafuru oguru akwụ. Ụmụaka na-abụọ, they are still very young and vibrant in Igbo society. Let us not to pull them down. Cubana and Cubana chief priest, respect the Igbo culture as you are respecting them. I'm not saying this to get money from you to get anything. I'm an elderly person. I think I have got enough what I want, but I'm telling you,
go back. If you like politics, do your politics with open heart and mind. If not, don't forget, don't play with any of your culture. Your culture is your background, is your backbone. So, Igbo people, let us not to use mouth to kill our brothers because of political campaign or whatever. It's free. So I want this thing to come to an end with my prayers. Let no Igbo man open his or her mouth to talk about Cubana and Cubana chief priest. And Uba, where is he? And Uba, Ekudie, Ona, Umu Igbo, Kedize Bono. Oba Pakita no Obi Cubana, no Obi Cubana. Obi Cubana and Cubana chief priest. I lift on my lower hands in prayers. May Almighty Father keep on blessing you people, keep on blessing the Igbo people, keep on blessing the whole people from Nigeria all over the world. May peace come to reign in our society. May good luck and long meaningful life be in our life so that we share it together. Let us pray together so that this God purification and purified will be in our heart, in our body, so that we will unite ourselves for peace to reign in Nigeria, in Igbo land, and all over the world. Cubana chief priest, keep on doing what you are doing. Keep on loving your people. They love you. No Igbo man, no Igbo woman hate you people. But in politics, you have to know the way of handling it. I don't know you people personally, but I've seen you. I've seen your Cubana chief priest and your Cubana, Obi Cubana himself. May God keep on blessing you people. Cubana chief priest, go back to your people. Make little merriment to them. Touch them, and they will touch you. Your money is leaking a little bit. Tighten it up. God bless you all. God bless Igbo people. God bless all the people of all the world at large. Amen and amen and amen. In order not to take Nigerians' time, because Nigeria matter, you know, if you talk and finish. And the more you talk, it be like Z word. It's extraordinary every day. Yes. When you sit down talk finish, the end of every Nigeria conversation, now God will help us. And I say no. Calling on God to come and do what he created you and empowered you to do is irresponsibility. It's recklessness. Which prayer is building China? Which prayer is building Russia? Which prayer is building Dubai? Pray, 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 pray. Even Saudi Arabia, the holy land of Islam, it is leadership that has transformed it to what it is. So why are we relying on prayers to build our own? So we have prayed. And if the Oyibo go say, repeating the same action and expecting a different result is insanity. You prayed for 60 years and you prayed your way into becoming the world headquarters of poverty. You prayed for 65 years and your currency went from 1 naira to $1 at a time and has gone to almost 2,000 naira against a dollar. You prayed for 65 years and you have more than 18 million children out of school. You prayed for 65 years and you cannot pay ASU, what one politician is taking home in less than 3 months. It then means it is either you are a liar or your God is a liar, and God cannot be a liar. So Nigerians must stop mocking God. The greatest invention, me I'm a Christian, ordinary president and Muslim, the greatest invention, the Bible says in the book of Psalm 89, it says, ye are gods, ye sons of the Most High God. I have made you God and given you the earth. Dominate. Whatever you make of this world is up to you. Make God come become Senate president. No. Make God come become my next chairman. No. So that tomorrow, first lady go invite them, say, they go chop dinner with a cocoa for a house. So God has given you look at Nigeria. That is, if you remove, do you know that if you take away all of Nigeria natural resources, Nigeria does not still have any business to be poor. The real wealth of Nigeria is all of us here. These people seated here, the ingenuity. So then look at Israel. Where will they go pray for Israel? Israel, they fight Iraq, fight Gaza, fight for Lebanon, fight Yemen. If they use Iron Dome defense system, we na fire, na prayer bullet, we go use it, it happen.
now, yes, so now prayer we go use. If you go mountain of fire, easier for you. If you be Catholic, chaplet of divine mercy, or you go do rosary, holy water. If you be white garment, maybe you light candle. So if that will not cover you, the Lord is you, so we do rest in peace for you. We don't go be that. So a country like that, to end this, we must fix leadership. Everybody is a potential victim. Make it not happen to you first before you. I say Nigeria is a country of more than 300 million activists who have not yet activated. onwe ihe unu ghọtara ma nwanne anyị nwoke a kwuru okwuchago okwu mba Larry onye nsọ na Hamburg, Germany. Okwugo okwu sị ọ bụrụ na aghọtakwara ihe o kwuru ka nkọwakwa ya ebe m kwu. O nwere ihe eji nsogbu owu eme. Mụnwa masị ka anyị jee nụsaba Ebuka Obi ọgụ nụsaba Mbaka ọgụ. Mba, ọkwa the same thing ahụ na-ekwu ka onye nsọ kwuru. Ọ bụrụ na esemokwu daa gị na nwanne gị, ka anyị hapụ ịnọ na mba akwụkwọ wee na-ekpe ikpe gbasara ndị Igbo. That is why nji create Obinwannem Foundation. That is the reason of Obinwannem Igbo. Obinwannem Igbo bụ let us go back to our roots. Ka anyị si bido. Anya modernize zie n'aka anyị. Ọ bụ na ọrụ ugbo unu na-atụ ji were ọgụ n'aka ọrụ, then anyị ga-partner with ndị ọcha, ndị a na-ejizu machine, ndị factory, ndị a na-ejizu machine aka ọrụ ugbo. We partner with them. Ha butere anyị machine anyị akọba ọrụ. Ife anyị ji achọrọ Biafra ka e nwee ezigbo gọọmenti, ọkwa ya? Right now, technology emego onye ọbụla ka anyị jee mee invest na agriculture. Ka ego niile anyị na-akpa baa na agriculture ka anyị wee fụ ihe anyị na-eri. Ọ bụrụ na ichi go kịta plantain, ị na-ego ofu plantain kịta maybe 5,000 naira. Ọ bụ na anyị nche niile massive aka anyị niile bacha na agriculture now. Efu na plantain inwe ike na-ego 10 naira. All the equivalent, all the difference of agriculture. Achọrọ m idu unu diju na ebe unu ga-ata afụfụ takarịa nke unu na-ata ata. That is why m ji eti mkpu. Achọrọ m ịsọpọtụ ndị ahụ na-asọpọtụ. Reason why? Because ha anaghị eso ụzọ dị mma. Ụzọ ga-enyere unu aka. Ụzọ ha na-eso bụ ụzọ unu ga-eji ọgụ na mgba. O kwefuru America na-anụsa ndị Israel ọgụ, na-anụsa ndị Iran ọgụ because of relationship ya na Iran, ya na Israel. Mana kịta ọkwa America mbidokwara ya na Israel bido na asịsị ka alime udo. The same thing na ha na-eme na Ukraine na Russia. Ha matikatara ọnụ okwero ha. Okwuru chetara mgbe Trump sị na mba ha na n'oche ahụ, give me 24 hours, everything adị mma. How many hours ka anọ kịta o dozibeghị ọgụ Ukraine? Ana m echeta o nwere, because as a media director and a media history researcher, because agaghị ọnụ m akwụkwọ nke nnukwu bịa na-asụ pịrịpịrị. Akwụkwọ nke m gara bụ ịchọpụta ife ahụ reality. Trump, according to ndị mmadụ, America na-enwebeghị ebe ha jere merie ọgụ. Onwebeghị ebe ha jere ka obodo ha je ka ha rescue mee ndị ahụ abụrụ ife ha ga-abụ. Nọ na-abụ obodo ọbụla ha bara, ha gasacha ya were chi ha chọrọ ha wa. And that is the way they develop their land. So ọ bụghị na ọ bụ ajọ ihe ka ọ bụ. Ihe a bụ the way they survive. Then ịbịazie na be anyị, ka the way we survive. Many of our people survive n'ime ihe ọjọọ. Gịnị bụ ihe ọjọọ? Our Christians. Mụnwa bụ Christian. Like this man said, he's a Christian. But onye ya na-akpa nkata bụ Muslim. Then obviously kita ọ bụ not against Muslim.
Ogabia na studio. Oma bia studio. If we studio kita media kita, we Maria, we fear, we Marobia through this studio of a Muslim. So the reason nja agwande ba ise ha na ọ bụghị ụzọ unu na-esi achụkwa n'ife a ka m si achụ ya ndị mmadụ na-agwabu m ya ọdụm ka egwuregwu mụnwa na-achọ ka ndị be anyị na-eme biznes na-enweta ego na-eriju afọ otu a si eme n'obodo oyibo moto abụrụ ha sara ihe niile chip ya bụ onye ọbụla rijuba afọ freedom of everybody onye bụ ihe na-eme agitate and how we can achieve this thing depends on the mindset of all of us. The first thing IPOB preach, it is about relationship, family, togetherness, thinking the same way, going the same way, fighting the same way. Onye bụ IPOB kụziri anyị. Enwere mgbe IPOB kụziri anyị na ga-enwe ndị isi, nwee ndị ọdụdụ. IPOB akụzighị okwu ya. Enwere mgbe a kụziri na enwere ndị ga-ama sọm nwee ndị na-agaghị amasọ m. Enwere mgbe a kụziri ụdị ya. That is why ị kwesịrị na-ajụ ajụjụ. Because ihe eji eri gụmugụ nke ha na-ezoro gị ezo. Ihe mmadụ ji karịa gị bụ nke ahụ o zoro gị ezo. Nke a dị ya n'ime ka o ji karịa gị. Ma gị nwa jikwa nke ahụ dị gị n'ime karịa onye ahụ. Mana ihe unu ga-ege ntị ghọta. Unu aghọtara etu unu ga-aghọta ya echi na oziọma nke na-aba uru anaghịkwa aga like that. Maka asị na eziokwu a na-agbari ọsọ na asị ka a na-achọ. Maka na ọtụtụ ewerego asị wee zuo onwe ha so they cannot stand truth. Ọtụtụ ndị ifuru na-agba ọsọ n'eziokwu a na-ekwu ọ maka na ha emeghego megide iwu ha, megide iwu Chukwu, megide iwu gọọmenti ha nọ n'ime. So nwee ndị chọrọ ka aghasa bidokwa n'isi. Nwee ndị chọrọ ka edokwa ya edokwa. Nwee ndị chọrọ ka aka na-ebikwa otu ahụ mana sị ma na-ejibie. Because ọ bụ na isi ka imebie ya ka m were ka m kwuo okwu ka o kwesịrị isi na Biafra ka ị chọrọ. Check godu which type of Biafra do you want? Is it a Biafra of war before freedom? Or is it Biafra negotiation before freedom? And those two were the consequences. Biafra with negotiation, ị ga na-eriju afọ. Ị ga na-eme ka isi chọọ. Mana ihe ahụ ị chọrọ ịdị na-azaba afa gị, ịmazi ya by that time. Na mgbe ị ga-ejizi ya bụ mgbe onye nke gị nọ n'okwu oche. Mana ọ bụ na onye nke gị anọghị n'oche, mee ya asị negotiation. Ọ nọ ka ịbịa be m na gị na-ekwu okwu onwe mgbe agbanọkọta anyị ababara onwe anyị mba so okwu. Ịghọtara? Anyị ga-eji egbu onwe anyị mba. Enwere ike in 2-3 days ofu onye achọtakwa nwanne ebidokwa ebe a kwụsịrị. That is the power and the structure of negotiation. Negotiation always reconcile. Anything ọ bụrụ na esemokwu adabịa esemokwu gwe na-abịa mana aga na-reconcile. Mana through war bụ na ọ bụ na anụ ọgụ ma ọ na-aba mba ma ọ na-akọ ọnụ before a na-eru na freedom ọ bụ na adị 100 enwere ike 90 anwụọ ọ bụrụ ofu ga-aba. And during the war iri nri na-afịa arụ, iyi akwa na-afịa arụ, even ịṅụ mmiri ọnụ na-afịa arụ. Maka na a ga-eji mgbọ bọmbụ tụrụ everywhere. Ebe a ga na-ewetara unu nri bụ na a ga na-atụ ya, a ga-ewere ihe a na-atụ ya ka na-atụrụ nnụnụ like atụọ ya unu awọrọ bịa awọrọ. Go to Gaza and see what is going on there. Umu Igbo amaghị Umu Igbo ka ndị ama ndozinwu nsogbu ha.
That's why nji o ji adịrị m otu a mbịa na social media m nụrụ na-ekwu okwu dịka akpọrọ na asị mara m ihe unu na-eche n'isi m mara m ka unu si aghọta okwu ọnụ m mana ife niile m na-ekwu bụ na unu anaghị eche ka ndị Igbo unu anaghị eche dịka ụmụ Igbo. Ọ bụrụ ihe ụmụ Igbo ji biri ka unu ji biri. Ihe na-esere ndị nne na nna okwu na-agba ogbo bịa sebeziri ụmụ Igbo okwu na ọ bụrụ ihe na-adịghị mma na-adị m mma otu a ka o kwesịrị ịdị. Otu a ka o kwesịrị ịdị. Ndị chọọchị anyị na-ekwu okwu ya ekwugidere m okwu ndị chọọchị kwugide okwu ndị chọọchị kwugide okwu ndị chọọchị bifo onye ọbụla amata ya ọkwa na nke Berekete family ka a na-ekwu maka chọọchị. The same man na kita now bụ the speaker yanwa bụ the talker of Nigeria, top talkers of Nigeria onyanwa anapụgo a very dark man. Onye nke a ka a na-egezi ntị na gịnị ka ọ na-akọ na ndị ka na-akọbe? Gịnị ka ọ na-akọ Simon Ekpa akọbe? Gịnị ka ọ na-akọ mụnwa bụ Okechukwu Ugwu akọbe? Ọ bụgoro na ndị Hausa aghọtahụ na ndị Igbo aghọtahụ na ndị Yoruba aghọtahụ ọ bụrụ na ama ghọtakwudi ọ bụrụ that na ndị Hausa ghọtara ndị Yoruba ghọtara unu ama nghọta na ihe anyị na-eme abụrụ ihe anyị kwesịrị na-eme na nwanne anyị nwoke a na-akọ akụkọ kịta na-akọ akụkọ because of we pray too much and suffer much. We pray too much and we suffer much. And the Obinwannem na-preach from the one since 2019. Ọ bụ na ịrụ ha arụ itinye ihe anyị ji ekwu ọ bụ na ịrụ ha arụ itinye maka na ọ bụ na ịdị arụ gịnị ka ị na-emezikwanụ? Otu a m bịa sị na akwa m yibe akwa kọmpani m o gosi na onwe ebe m na-arụ ọrụ then nrụta ọrụ rụta ego gịnị ka m ji ego ahụ eme? Ọ dị ezigbo mkpa na ndụ ndị Igbo. Ọkwa anyị si na anyị bụ ofu na Igbo niile bụ ofu ka ezi ka o si abụ n'ọnụ ka anyị na-asị na anyị niile bụ ofu mana ọ bụrụ na o ruo n'ime n'aka anyị amabụzi ofu. Ọkwa na ya bụ ihe nna agwụrụ na omenala na-epreach everyday na-asụ unu na ọ dị ka asụsụ Igbo unu aghọtara the meaning of asụsụ Igbo unu na-asụgasị maka o nwere okwu unu na-abụ na kwuo sometimes nchekie na the meaning mfu that unu amara ihe unu na-eme na ọ tụrụ ihe unu na-eme adaitarị n'afọ unu. Ọ nọ ka Obi Cubana nna ya asị unu rapụ ya ka anyị mara ya ga-eme ka agaba maka na nsogbu Obi Cubana abụrụ nsogbu anyị. Obi Cubana na-aza ọkpata ozuoro ọra. Ị nụrụ this name ọkpata ozuoro ọra? Then Obi Cubana akpatago ozuoro n'ọra. Ego Obi Cubana akpatara nre zuru ọra. Ife ụnọ na-aza fake name and onye na-aza fake name na-ebi fake life. It is very simple. Onye na-aza fake name na-ebi fake life. Ọ dị n'akwụkwọ nsọ sef because ịkarọ m wee like ya Jizọs ọkpara Chineke ịkarọ m eje ụka ịkarọ m ezi ozi ọma Chukwu mana a sị na nke m ga-ezi na mama nkụ ya akụ na ọ ga-abụ rọ ndị ụka na-akụ nke ha akụ ya ka iji lọvụ Ebuka Obi sometimes anọkọta gwa gị ya o wute gị ha bịa gwakwa gị n'ụdị ọzọ ọ ga-eji tọkwa gị ụtọ. Ọ ndị nke ahụ bụ ndị na-adụgo ntụtụ afụ gị ụfụ mana anyị nwa na-agwa gị ya ka o wee gị iwe ka isi gị wee kpagharịa because ọ bụ okwu were gị iwe bụ ihe ga-eme ka iche echiche. It's very simple. Ọ bụrụ maka na masịrị mba onye amụma ọ na masịrị mba dibịa na-akọrọ na akụkọ ga-abara n'uru mere na unu amara na Obinwannem bụ only platform ga-agwasị gị okwu otu ahụ o si gwa gị ka o esi mee n'ụwa. Ọ bụrụ na onwego okwu m kwuru bụ okwu ahụ na o mebeghị eme dee ya ebe a. Ọ bụrụ na onwego onye nsị gị na o meterie ọ bụ na onye ahụ meterie dee ya ebe a.
ma nke m kwuru n'isi ndị IPOB o, ma nke m kwuru n'isi Biafra o, ma nke m kwuru n'isi Igbo o, ma nke m kwuru n'isi gọọmenti o, ma nke m kwuru n'isi ndị ụwa o, ma nke m kwuru n'isi ndị Israel o, ma nke m kwuru n'isi ndị obodo niile m kwugasịgoro, onwego nke m kwuru na-emebeghị eme. Ma nke m na-agwa unu maka ndị pastọ o, ma nke m na-agwa unu maka ndị dibịa o, ma nke m na-agwa unu maka ndị yutu anyị o, ma nke m na-agwa unu maka ndị agrikọlchọ anyị o, everything onwe nke m kwuru na-emebeghị eme. Sọsọ nke m na-eti ibe ha aka since m na-eme ihe niile o ji agbara m ọsọ bụ insecurity. And the same insecurity ahụ unu na-eme m ka ntinye isi na ya, enwere m structure ya n'obi nwanne. And ndị agha na security architect gị nya security ebe structure ka esi wee control ndị be anyị, mfụkwa ha na nke gị ahụ amachighị nke m, nna m nwa ga-agba ọsọ maka na m nwa ga-abụ akụrụngwa ọrụ gị. It is normal to the international community. So na otu ọbụla na join make sure na otu ahụ na-eme ihe ga-eme ka ito ogologo ndụ. So unu chọọ ka ntinye aka na insecurity ma security structure, bịanụ to me. Enwere m ndị a na-akpọ nchekwa ala Igbo. Unu ege m ntị na unu asọ m unu bịa kọbara m aka n'ụzọ ka mgbe na unu ga na-afere na onye ka m bụ. Just na-egeni m ntị ka unu na-amara ka unu ga-esi wee nyere onwe unu aka. Na-agwara m unu na-eji m ihe ga-eji dozie ala Igbo under 6 months. Onye a na-achụzụ na ọsọ. Unu chọrọ ka ala Igbo dị mma. Ịbịa n'ihe na-eme n'ala Igbo kịta, which is nwanne anyị nwoke a kwuru, ndị na-eje ụka na-eje n'ụka o, nwekwa eso na-eje n'ụka jisibe n'ụka ike. Mana oge erugo mgbe anyị ga-eji aka anyị na-atụ ihe anyị chọrọ aka, ọ bụghị ọsọ ikwu okwu. Mr Mike sịrị, if you are asking for something, react and possess yourself like somebody who wants something. That is where international community can come in. IPOB mere or protest ha megasị m ihe ndị ọzọ mere bụ ihe mere ha ji wee nwee ike. Mana ọ bụrụ ya ka asị ka anyị bịa meme kịta, anyị ga-eji nwe economic wee gaa. A na-enwe economic sanction. Ndị a niile bụ ndị si na ha gọọmenti ka ha ji enweta ego, hapụrụ ha bịanụ ka anyị mee biznes, bịanụ ka anyị rụọ n'ọrụ ugbo, bịanụ ka anyị zụọ n'ọkụkọ, bịanụ ka anyị rụbanụ shọpụ, ka anyị rụba shọpụ, anyị rụgide shọpụ, anyị nwa ga-eji aka anyị na-echekwa the shọpụ. Onye a bụ the structure of nchekwa ala Igbo. Onye na-echekwa shọpụ ya abụrụgo na security. Every shop niile nọ n'ala Igbo ọ ga-abụ mandatory na ị ga-enwe one person ga-anọ n'iru shọpụ gị, anyị ga na-akwụ ya ụgwọ. Ọkwa ahịa ka ị na-azụ, ị ga na-echekwakwa n'ahịa na-azụ na. That is nchekwa ala Igbo for you. Onye ọbụla na-abata n'obodo gị na-apụ n'obodo gị must be record. Anya bago digital world. Obinwannem for you. Ndewo. Anyasị ọma nwanne m nwoke si n'ala Igbo na-edere anyị. Daalụ Chinaza, daalụ Peter Chinaza, daalụ. Ama ka ihe na-eme na be anyị, maka na ihe na-eme na be anyị ka m na-ekwu n'okwu ya. Ka ihe na-eme na be anyị, ihe a Obi Cubana na-agabiga, ihe a kịta na ahụ Nnadị ka na-agabiga, ala Igbo agụ dị n'ala Igbo. Hey, ndị ji ụmụ enweghịzi ego ịzụ ụmụ. Ụmụ ikorobịa na agbọghọbịa afrozi ego ha ji egoro onwe ha underwears. Ma ọ na-achọrọ onwe ha mma ka chi ha si wee kee ha. Ịbịa na soshal midia, ndị be anyị na-agbasa mba na-etiso mgbe nwe ụdị chọrọ iwepụta di anyị nwa wepụtakwa na di ewepụta esi bịa kwado ha ncha niile na-agbasa ọsọ si na ọ bụ egbe na mma ka ga-eji dozie ala Igbo. Gwagodu m ka anyị rizingodi ihe aka ụmụnne. Ị na-achị gwa m kịta na mbịa kịta na bịanụ ka anyị chara na-epụtasị ya kwucha ndị anyị na ha na-eme partnership n'ala Igbo. Onye ọbụla bịa kwuo ke ndị gị na ha na-arụkọ n'ala Igbo. Nsị na mama apụta kwuo nke m. Kedu ihe mere o ji wee dị ka
hey, ihe na-eme n'ala Igbo na onwe ndị na-agbanya mmiri meseji na-abịara m ka m like cross because all those message na-abịara m now or for help. Ọ bụ na isi mmadụ ebe ogidi by this time a lot of people carry tigom na problem. Ma ndị ga-abịa tichara gị ego n'obi nwanne asị gị wechiata mana ha tikwere ego ka wee nyere ndị Igbo aka wee nyechazie ndị Igbo aka ha na-asịsị wetakwara ha ego a ego gbagoro n'aka nwanne gị nwoke na aka nwanne gị nwaanyị a na-ata ego atọ ọ bụrụ ka wee sọpọtụ ndị Igbo ọ bụrụ ka ezi wee kwalite ala Igbo mana o nwere ndị na-anacheta na ego ha ji wee mepe edozie ala Igbo tụrụ obi nwanne ha na-abịakwa anị ya ka efu the wickedness of people. Eji m ego obi nwanne rụọ mansion na Nsụka, eji m ego obi nwanne wee mepee indọstrị na Nsụka. Ebee ka ego obi nwanne dị nke a na-asị m kwụọ ụgwọ ya ọmụ bụ onye isi na m butere unu factory unu China ga-eti ike aka wee rụọ with agreement ya ka unu batara n'ime ekweghịzi unu arụ na-agbasịsị ọsọ sịbakwasị wetezi ego unu tigoro eji rụọ ọrụ. It is like otu a kịta na-anwụ Nnamdi Kanu na ọkịta na-anwụ anyị tụchara ego ka anyị wee nyere onwe anyị aka especially radio Biafra television asị na ọ bụrụzi ya ha ọ kwuru okwu ya ka anyị na-afụ so ya return nọrọ anya ego anyị back. It is the same thing. Otu a Simon gbachara mbọ sọpọtụcha ndị be anyị ebugharịcha ihe nwa ha bugharị wee cheche obodo ka ha si chedebe n'isi onwe ha ya ọ pụtakwazi isi anyị nyechia gị ego nyere azụ na ala Igbo ka na-agba ya. This thing is part of why our people begin to think like we are different. Mgbe mebiri obi nwanne ka anyị chọọ ndị ọdọ dị ka anyị like otu a nọkịta na-ekwu okwu na who is reason like me? Is you that reason like me is supposed to be my friend? But those people na-eche n'ụdị ọzọ onwe ndị ga-asị gị ọ na-akụgheri, onwe ndị na-asị gị aghọtadị m ebe na-eje eje, onwe ndị na-asị gị okwuru gbaga agbago okwuru gbada agbada, onwe ndị ga na-erizinicha ndị dị iche iche ya normal life ya normal. That is why some people ga-asị gị that na ada ejidecha obi nwanne ijide obi nwiche na ijidecha na obi nwanne omepụkwa. I dey hear am. Onwe ndị ga-asị gị na omume obi nwanne bụ aga dị too much na onye a na-amụ ya anyị. Onwe ndị na-ekwu ya I dey hear am. And gị nwa nwekwara onye na-asị na this guy is always on point. Many of you people na-akpọ m privately ịkpọ m ihe iji eji wee hapụkwa m gba ọsọ because I know the shake, because I love Igbo land. Chineke ji Igbo land gọzie m. Ngwa ngwa na-agba ọsọ, ngwa ngwa bịara ọsịsọ anyị eje nwetebe anyị. Ngwa ngwa nyere m support anyị enwetebe anyị through obi nwanne ndị Igbo. Inweta ala Igbo dịkwa ka ọ dị. Who are you waiting to command Igbo land to be doing what they're supposed to be doing? Command abụrụkwa nke ndị amị. Command bụ ndị nke ọrụ ugbo. I am not coming in Igbo land to go and become the chief army staff. I am coming to Igbo land ka onye ọbụla burukwa ọgụ baa ugbo na agụ na chigbu ụmụ mmadụ. Ọ na-ekwu okwu egbe na ama. Onye ka unu na-achị ịchụpụ ebe gọvanọ unu na-asọpọtụ ndị ahụ na-achụpụ achụpụ? How can you win? Very simple. Ị ga-eme ebe ịpụta unu niile awọ security. Ka anyị mara ebe ndị ọkada ha niile asị wee bata. All the landlord should tell us who is living in his house. That is why ndị akwadozi Soludo. Ndị ahụ unu ha etichara ka nna achọzi ijezi na-akwado. Ndị ahụ unu na-asọpọtụ mgbe ahụ wee na-eme m akaja ha ka nna anachiakwa ma unu abịago side m ka njezi ebezi ebe ahụ unu nọ since na-ezuzugharị. I will work with them because they are businessmen and I want to do business now. That's why I'm just singing na mbido. If obroko bi nwa naghị ma mgbe aka ị ga-amazụ ọzọ because na even before ịbata obi nwanne kịta ị ga-afụ the price. Ụma abịazi through me because o nwere ndị Chukwu gọziri agọzi n'eziokwu nwere obi nwa na-afụgo m ha. They are there. Anyị nwere ụlọ Nkiru na London.
anyị nwere Tupac na South Korea, anyị nwere Obegoro Okole na America, anyị nwere Ada Obosi n'ala Igbo, Amaka Ọnụbọgụ, anyị nwere mmadụ n'Enugu steeti, Ada Nsụka, anyị nwere mmadụ n'Imo steeti na Owerri precisely, Nwada Nneka or Ifeanyi Nwosu. Amaka Ọnụbọgụ bụ onye Anambra. Anyị nwere mmadụ na Abia steeti, Chinaza Nwakamma, ọ gị chọba Chine maka na Chine butere m proposal business ọ ga-eme. All of them knows that Obinwannem nwere ezigbo obi ọ ga-eji nyere Igbo aka, and ha chere na ndị Igbo na-ebunye m ego. Nwa ebe mma akpọ oku Ebonyi steeti anyị nwere Chukwuemeka Nwokwu, and Chukwuemeka Nwokwu so na the architect of Obinwannem Igbo land niile. Chukwuemeka Nwokwu ma mgbe m bidoro ọ gwaba gị history, onye nwa bụ onye bụ my PA. Onye nwa bịara mgbe m lọchiri first office na Enugu steeti, I think first alọnchiri alọnch, akpọrọ m ndị eze, onye picha na-afụgasị ebe a. Ana m eme ife n'ala Igbo, ego m na-aba n'ala Igbo 24/7, record dị there, documents dị there. The way I send money is complete. Ya mere na ndị ọcha m akpọ m money laundry kama m akpọ ha money launders. I know the way our people reason, and I know the way our people react. Etoro m n'ọpa igwe ka anyara m ọkada bụ arụrụ m agboro. It can never win me in the mindset. Ha ya si kpọọ m ajọ mmadụ, ịkpọọ m ekwensu. There is nothing more. We are facing gas scarcity. We are facing gas scarcity. Ya bụ na oyibo a ihe ọ pụtara na ha na-agabiga ụkọ gas. Ala Igbo enweghịzi gas, mana ala Igbo na-amụ gas. Na report na-abịa from Igbo land through Chinaza Peter na sị gị na ije n'ala Igbo right now na ife ha na-efesi bụ gas scarcity ya bụ na gas kọrọ akọ anaghị enweta ya gbara, inwetagoro enweta ahịa iwu ka ọ bụzi kịta n'ala Igbo. Onye bụ information na-abịa na fuel is 2,000 naira per liter here in Aba. Okay, na Aba ka ọ nọ. For report na-abịa from Aba, that is the reality. That is the way we're supposed to be reporting so that our people will know what is going on. Onye na-eme nke ọjọọ kwụsịnata maka na speed ihe ọjọọ ji aba ala Igbo dị kịta. Mgbe oge blow, the revolution ga-adị otu a kịta. City boy and village boy is dragging properties and food and every gift there. Ndị na-eso m ọfụma ga-ama mgbe m kwuru sị shop ị nwere na main market, shop ị nwere na Mbuko Obosi, shop ị nwere na Relief market, enwere mgbe a ga-ebido na-abụsasị abụsasị onye ọbụla nke onye bụtara ya were n'obodo enweghịzi iwu. Ana na-ekwu okwu sometimes ihe na-achịrị ọchị because na mgbe ọ ga-abịa ha n'alụ, ha ga-ejekwa na another platform na-ekwu ka ọ na-atọ ha ụtọ n'ọnụ. Otu a kịta na ha na-akọzi DOS na-akọ ha ọnụ. Etinye m Chike Chinasaworu. Ama m na ụfọdụ ga-asị this guy ebe ka kwụ na akwụ. Ịmara bụ ndị na-eche unu ebere m na-eme m because unu chanye na ga-emecha kpuo onwe n'ihu n'ala.
unu cha emecha kpuo onwe n'ihu na because na ụzọ ahụ unu si aga unu ama nga nwe ọ ga na-afịa unu arụ whereby na ezigbo ụzọ unu ga-eji wee gaa adị ebe ahụ onwe na-achụ gị ọsọ n'ala Igbo ụmụ Igbo na-achụ unu ọsọ ke ndị na-asọpọtụ politician ụmụ Igbo ke ndị na-asọpọtụ Obi Cubana ụmụ Igbo ke ndị na-asọpọtụ chief priest ụmụ Igbo ke ndị na-asọpọtụ Ebuka Obi ụmụ Igbo ke ndị na-asọpọtụ Mbaka ụmụ Igbo ke ndị na-asọpọtụ gọvanọ Sai ụmụ Igbo ke ndị na-asọpọtụ Biafra ụmụ Igbo ke ndị na-asọpọtụ Nnamdi Kanu ụmụ Igbo ke ndị na-asọpọtụ Wazirike ụmụ Igbo ke ndị na-asọpọtụ Simon Ekpa ụmụ Igbo ke ndị na-asọpọtụ Chemefo ụmụ Igbo ke ndị na-asọpọtụ Asari Dokubo ụmụ Igbo ụmụ Igbo na-asọpọtụ ihe ndị a niile. Then why are you people fighting on yourself? Ọ ebe a ka Obinwannem na-ezi ozi ọma mgbe ọbụla unu na-anụso onwe n'ọgụ unu pụta sị na unu na-fight Nigeria. Who are the Nigerians if not your governor and your senator are Nigerians? You know, on social media na fighting Nigerians, na-achọ Nigerians, ma Nigerians nọ there with the documents and everything. Kedu mmadụ ji abụ onye obodo? Ọ bụrụ akwụkwọ ịbịa n'obodo oyibo chọba akwụkwọ ka mmadụ ji abụ onye obodo. So na onye anyị niile na-ebu ndị ji akwụkwọ Naijiria bụ ndị Naijiria automatic. That is why ndị ọcha ji afụ ihe niile anyị na-eme ka ndị egwuregwu. Ha chọrọ ịfụba paspọtụ ka na drọp si na embassies na ya chọrọzi ihe niile ha pak n'ọfịs. Even the paspọtụ nwere ike ịpụ close of office. Unu ma mgbe Uchemefo bupụtere data dị ya mgbe o butere adị ya, so ụfọdụ aghọtara ya na unu je submit je onye ọbụla je submit je paspọtụ ya submit paspọtụ gị gwaba ya na ịchọzi Naijiria, gwaba ya ọ bụrụ na emere massive mgbe a ọ kara ime dị mana Uchemefo dị diplomat very very well, mana unu just kpọọ ya asị na nkịtị. O socha niile na-esere mụ na unu everyday ka achọ udo. Unu asị na ọ n'ọgụ na mgba esemokwu ogene ka m hapụ unu ntị ịtọpụ onye nke a. 2027 give us opportunity to reset Nigeria. Make nobody put you under panic. Say, oh, everybody they go here, everybody they defect to this party. Now panic mood night day. Any government where you see continue to do like that, it is up to people to say the power of the people must be greater than the criminals in power. By 2027, Akụbaka ndị a na-akụkwa aka kịta na-amarakwa ya ọkọwara ya na-akụrụ ya aka n'okwuru okwu ọnụ ka na-akụrụ ya aka na ihe o kwuru emebego. na Chineke na-ekele dịrị gị n'inye ego m amamihe. Ọ bụ na mgbe ahụ na-aba sọ mba ifu m ebe nga na-aba mba otu ọ dịka onwe na-esere mụ na ya na kịta na-abụ nne-ekwu na ma nwere onwe my coffee my tea na-anwụ my tea ana m enenezi unu n'anya maka na dragi unu na-adragị onwe na-amanyere unu aka. Ewepụgo m anụ n'ebe unu nọ ka nje ka mụ na ndị Igbo mee biznes, ma Obi Cubana ma chief priest ma Ebuka Obi ma Mbaka we are going to do business with them very soon. Ga na-eme advert of Igbo business here, ma language ma culture ma tradition na ya ka nga na-ebute. So ị ga-arụ nrụ Obinwannem ọrụ ebe a na-akwụkwọ ụgwọ. So stop complaining. Oh yeah, Mr Mike says stop complaining. Unu kwụsị oke ajụjụ ka ọsị na ọgara kwa oke ajụjụ bụ the complain. Stop on oke ajụjụ. Stop on oke ajụjụ. Ọ bụrụ mgbe ọbụla ọ na-ajụ na-akọwa ka anyị baa n'ọrụ ugbo ka anyị jere n'ọrụ ugbo ka anyị ejijere onwe anyị aka maka na ego ndị ọcha bifo inweta ya ị ga-agụkwa the same ije proses aha na ha aga. So mana anyị je n'ọrụ ugbo a na-ejekwa the process ya bụ nke na ndị ka na-eje na nke Simon na-eje a na-ejekwa the process because ha win that means we win, but ha lose we lose. So ị ga-echekiri na ọ bụ na eluzuo mgbe o nwere ihe na-eme na eluzuo mgbe o nwere ihe na-eme, which one anyị go help you. Okwu a ngwa bụ okwu mmadụ ji agwa nwanne ya ndewo ka ọ dị na-echi. So ya na-agwa onye ọbụla bụ ndị na-eme Obi Cubana attack ma ọ bụ na-asị na o mere alụ, nwekwa alụ mfuru o mere na abụrụ na
Or just no, just support on the buy and ha support maka ihe ọjọọ ha na-eme anyị. Ịghọtago? Mana support ha, ọ natara ha ego vunata ya n'ala Igbo. Maka na dati na ahụ vunata n'ala Igbo, ọ bụ ndị Igbo ka ọ ga-abara uru. Ihe niile a ga-ele ma mmanya ma t-shirt ma ọsị ya ma ọsị ọ n'ala Igbo ka a ga-akwacha n'ihe ndị a niile. Ọnya bụ economic growth. Otu esi ebunata ego n'obodo. Ọ dị mara Obi Cubana chọrọ Obi Cubana sign go ka o bunata ego na be anyị na. So onye amụrụ o ji bịa na Asaba na buru m ụnọ na grab nke ọ na grab, you know, all those things, because ebe ka a ga-etikwa na ego niile a na-ekwu okwu. So they want to build a lot of things before they can declare Biafra, so that they can have a place to live. Yotago gị na ha ga-ebi nkwa n'ofu ebe. Ndụ nke ha dị iche na. Yotago onye ọbụla na-eje ebi n'ụlọ ha bụ ndị na-asọpọtụ ha. Ifube ebe a rụchara ụlọ mana onwe onye bie. The way to punish bad people in ancient days. Orika, without fight, without a corner. Yeah. Okwenye ike dị na aka ọnụ. So asị m unu ka a dịrị unu mma, mụ ama nkọzikwa. Onye gecha m na program ọ ghọtara ya hapụzie, mana mụ na-asị ka mma advert. Very soon m ga-eweta ịnanya unu na-egodo anya ebe unu ga-afụ nọmbas dị ebe a. Nke ọbụla ịfụrụ n'ime edere ya, ijoin ya. Ijoin ya ma ọ kpọọ nọmba a ka anyị baịkwa n'ife a na-eme, ka anyị sponsor onwe anyị. Anyị ga-eji aka anyị tụkọsị ego wee nyere onwe anyị aka ma ọ bụrụ na ọ dịghị mma, maka na ndị anaghị enwe nnukwu ego. Ọkwa tinye ka ha ji enwe nnukwu ego. So ọ bụrụ na ịma ha edozi ego gị, bịa ka anyị nyere gị aka doziere gị. Ọ gaghị adịzi ka ọ dị na mbụ, maka na ego ụmụ mmadụ kpokọtere na nke mbụ, anyị kpọrere ndị na-amahụ management, ha were eme ihe masịrị ha. Anọkwa ha Umu Igbo, ndị Igbo. Ya egbu ha egbu, ịkpọpụ ha kọt, igbupụrụ onwe gị. So ọnya bụ ife ha na-ekwu okwu ya. Na ị ga na-ahọkwanụ aja ọntịrị ghọtanụ nke dị n'uru. So automatically ihe njiwe wee gbaa break na ihe gbasara Obinwanne business, because na mụnwa chọrọ ka m weta ndị dị trusted, and weta ha na ha anyị emuvuo. The way anyị ga-esi nwere onwe anyị is for us to go back to business of Igbo land. Onye mere Obi Cubana ha anyị na-ejikwara ịrụkọ ude ha bute business nke ọbụla ha sị ha na-eme ajụba ha. Kedu ebe anyị ga-esi nweta, kedu ebe anyị ga-esi benefit ye? That is what we need to be asking. Bụrụ ibe na-akọ ọnụ. Ifọ mgbe Obi Cubana relax so na onye ọbụla kpachapụkwa anya, onye ọbụla chọọ ihe o mere, je mara ihe ga-emere onwe gị. Because ọ ndị na-enwere ego bịa na-akọ ọnụ, mana otu anyị nwa na-ekwukwa that na insecurity and this and that. Then kedu ihe na-ebute insecurity? Ọ na ọtụtụ ndị mmadụ adarụ ụzọ ọrụ. Soludo na-anwụkọsịfa. I like m ihe mere maka adụ ka echi ka mma bịa kwuo maka gị. I like m ihe mere about ịba jiri n'ike n'ụlọ ọrụ ndị na-arụ ọrụ Anambra steeti kwesịrị iji wee dịka Dubai. I like m ka isi wee at ya. Keep it, keep on. Unu na-emenwu ihe anyị na-ekwu. Very soon unu ga-eme. Ịma na akọrọ gị ọnụ mgbe i bidoro. Kwa obi abụ Anambra Dubai nwere wee gwafa one day. Echeta m na m gwara ha na Biafra ha na-achọ sef na ha cheta na Biafra bụ enweta Biafra, asị na Biafra nwere ogo onye ọbụla abụrụ ọgaranya. Ha chetakwa na asị na Biafra na ọ bụ na edeclare Biafra nye anyị Biafra kịta na anyị ga-ata afụfụ. Nnamdị Kanụ kwukwara ya sef, ọma m na nụkwara that side. Odịka na ama na that side ahụ tara akpụ na-ewezie na-akpa ego na kwuru wee kpata ego ga-eji wee nọ that time. Because abịa m na-aghọtazi na ọ bụrụ na makwa na Biafra na-ekwu okwu ya bụkwa ka eje taba afụfụ. Ọkwa ka eje taba afụ rụba ọrụ, kama na ihe dịzi iche dị na-arụrụ obodo gị ọrụ ka bụ nke dị iche. Anaghịkwa akwụ gị ụgwọ, ya na-enye gị bụ nri, maka enweghị na ị ga-eji akwụ ụgwọ na ọ bụ agrikọlchọ ka a ga na-akọ wee na-agụ egwu dịka mgbe Ojukwu o mere agha ịfụrụ ka ha ji egwu akọ ọrụ. Because na ọrụ eji egwu akọ bụ ọrụ ndị nche, maka na ị na-eme ka ị hapụ ịlara ụla, ị na-eme ka ị rapụ iche echiche, ewere style wee na-akọkwa ọrụ dị egwu, na-erikwa nri dị egwu. Ọtago ị na-etinye ọka na na-agụ egwu mbụ mba ọtọ nọ ye tụnya a na-akụnye ọka na
Oburoro kenako, inako inasi, ojemba, ojene, jenu, ojena, ojenu, ene, uwe. Ine imahadu mbi kocharoro. Because all nkasi obi. Because you are thinking about going back to the local life. That is what is in you. That is why you don't want to follow Obinwannem. Because Obinwannem won't let us go back to local life. When us no, we no expensive life, we no government life, we no British life. Man, against British. We no local life. Bunikwa guti na azu, man eti owu na azu were maganaka, were mkpo, je ọrụ ugbo. Na kpochasị ọfịa were ọgụ kpachasịa konye ife na ana eche na-eche ka akwụ ọgụ ụgwọ bife rụbara onwe gị ọrụ bịa n'Obinwannem ka anyị jee gwa ndị niile abụ ndị eze na ndị ọzọ ka ha sepụ aka na ana obodo gwa ndị gọọmenti do not touch ada obodo anana niile ahụrụ na kọtas na ọba na gọọmenti. We are government under government. We have right to take this place to build our home like this. We have right to take this place to cultivate. Iyedo onya bụ the value of foundation. I can just say na ejofa dey emekwazi ihe o kwesịrị na-eme. Maazị Libya dey emekwa ihe o kwesịrị na-eme. Onowu Igbo dey emekwa ihe o kwesịrị na-eme. So ndị akịta bụ ndị kwesịrị ime ihe a na-agwa gị na ha gbara ya ọsọ ka iwe na-ata afụ ka ha wee na-ekwu maka gị ka ha wee na-akpata ego na social media. Mana anyị nwa na-abịazi ka anyị mee ka anyị abụ ihe kwụsị ka ịkwụsị ịta afụ today. Mana afụfụ ị ga na-atazi ga-adị ka enjoyment. Ajụọ gị kedu ebe akara aka gị. Isi na akara aka gị bụ ịkwa akwa. Then ihe anyị ga-eme bụ ịmụgosi gị ka esi akwa akwa ahụ, gonye gị machine, chọtara gị shop, kpọnye gị die, bele gị akwa, ịkwaba akwa, kwapụta bịa anyị elebie na ahụ. Isi na ọ bụ saloon ka ị chọrọ ebe a na-eme isi. Anyị emere ntie shop, gote machine, kpọnye ya ebe ahụ, lọnchịara gị ya, market bere gị na ị na-emekwa edo na ahịa ebido. Ị pụọ na poverty. Anyị na-agwa ndị Obinwannem ebe ọbụla ifuru ndị Obinwannem ebe Obinwannem business baa die tụnyere ha. This is plan. Ọ bụrụ restaurants ka ị chọrọ ire, which is na anyị nọ into those things already. Na ọ bụ ego ka anyị na-ekwuzi okwu ka abịa ka anyị wete. Ọ bụrụ restaurants, imepe restaurants na-esi ezigbo nri maka na ihe unu na-erizi bụ poison. Anyị ga-eji aka anyị na-eweta onugbu anyị ga na-esi, ọgbọnọ anyị ga na-esi, egusi anyị ga na-esi, rice anyị ga na-esi, ji anyị ga na-esi, ede anyị ga na-esi, everything anyị ga na-esi anyị ga na-ere na Obinwannem restaurants ga-abụ ife anyị ji aka anyị kọta, ihe anyị ji aka anyị manifest ya, ihe anyị ji aka anyị mepụta ka anyị ga na-ele na shop anyị. So that na ma ha ndị be aga na-erizi poison, ndị Obinwannem amarizi poison very soon. Because we will train our people how to live in jungle. Ya ka nja gwunu bataba na Obinwannem na osubirigo, Obinwannem ko na-eme eme now. Very soon you gonna have different type of shops painted by Obinwannem colors. Offices. Because we are going to work with our rich men. We are going to work with our religion leaders. We are going to work with our youth. We are going to work with foreigners. We don't need to talk much. Obinwannem is action. Biana Obinwannem investors, bia wetebego, bia wetebego ka izubande by. No believe na human investment. Also, I don't want to invest my money in a weapon. I don't want to invest my money in a knife. I don't want to invest in my money in a something that I can never benefit in any day. Man, asokwam na ndị nke aha bụ ndị ajọ mmadụ. No. Asokwam na ndị nke na-eme side aha na ha na ha emete. No. Bịa support o nke a na-ekwu okwu. Let us begin to empower our people. Forget about talking. Weta ego,
we take every month, we tell anyị 500, we tell anyị 200, we tell anyị 300. Very soon agba akaụntụ ka ị na-enyere ụmụnna gị aka na ị ga na-afụ ihe ahụ ebe a na-eme n'ala Igbo. Don't come and think na ana m ewere nwere ihe nji eme. Akaụntụ ndị na-akọntrol akaụntụ nọ n'ala Igbo, all the 5 state executive trustees, all ha ma bụ ndị ga-assign the account. So we put money there. What is your skill? Kedu ihe bụ your skill? Bịa ka Obinwanne kwado gị. So na ndị niile abụ ndị na-achị ha ga-emere ndị Igbo bịa n'Obinwanne na Obinwanne nwere ebe ụba ha kwụ na line echegasị m proposal ha juru n'ọfịs m. Let us start helping, not to be complaining, not to be blaming. Let us start helping ourselves. Kedu ihe mụ na gị na-abara mba na social media? Nwere eji m nwunye gị ka anyị kwụsị na those things. Ọ ga-enyere anyị aka ka anyị kwụsị na those things. Ọkwa anyị sị na anyị bụ ndị otu Kraịst, anyị sị na anyị kwere na Chukwu. Otu aka ụmụ Chukwu si eme, otu aka ụmụ Kraịst si eme. Gịnị ka ị na-echere m echiche ọjọọ? O nwere ihe ọjọọ m mere gị? Gịnị ka ị na-echere m echiche ọjọọ? Ị na-echere m echiche ọjọọ na ị na-echere m echiche ọjọọ na nwụọ kịtị ma na imerigo? Nya bụ ịfụ m na platfọm n'ụwa niile, ịfụ m ị na-echere m ọdịda, na-echere m na ihe m na-ekwu ama wọkụ. Nya bụ echiche ahụ bịa ga-eme gị ka ị gaba n'iru. Nya bụ echiche ahụ bịa ga-eme gị ka obi dị gị mma. Nya bụ ọ bụrụ na echiche gị abịa zo n'ime ndụ m now, that means your life is already gone. Your life have already be 200 years. It can be 300 years. That is when you will know that your brother is crying in the wilderness, making you to understand you are a sinner and you must repent before you see the kingdom of God on this earth. To God, when the gospel of the God will rise, the land of the rising sun will shine, and everybody born in a magic and waga chaga chato. I mean, they talk calm. Amuma, the spiritual Igbo man na Germany. Unu ga-emecha mara okwu nke Chineke na ejiri eme ọnụ. O nwere ihe niile m kwugoro n'ala Igbo emebe. Mgbe na-agwa unu maka akwa ọkụkọ tiwere aka unu kpọkwara m asị. Mgbe na-agwa unu maka ndị dibịa unu kpọrọ m asị. Mgbe na-agwa unu maka ndị amụma unu kpọrọ m asị. Mgbe na-agwa unu maka Nnamdi Kanu unu kpọrọ m asị. Nke a bụzi ebe unu kpọgidere m asị feel that na ma aganwe ụzọ ahụ aga. Ọsụkwa onye bụ na-egochi ụmụ Igbo niile na-eme mmehie ka ha wee nụsa m ọgụ. Ofu ọnụ mfụrụ to God unu niile na-efu efu. Do you know why? Because onye udo bụ onye na-eto ogologo ndụ. Go and check it. Maka na ọ bụrụ na echi nụsa m ọgụ, first thing ị ga-agwa m bụ ihe ga-ewe m iwe, dịka mụ na nwanne nwoke nje na nke na Cologne. One or two things mere n'ozugbo m nwasị ya mma blọk kwago. Why? Because na ọ bụrụ na o sebe nke ọdịda nke ọgọg, onye ahụ na-agbakwa. O nwere ihe ọzọ. The same way ndụ si ebi bụ the same way telefon si arụ ọrụ. International relationship anyị nwechara n'ime onwe anyị, long distance relationship, enwere consequences and strategy. Somebody ga-anọ far wee sị gị na onye asịrị. Somebody anọ far sị gị na onye asịrị. Onye nke gị na ya nọzi nso wee sịa, ọ bụrụzie onye nke nọ far gị na ya afụbeghị anya once in a day ka ị na-ejezie believe nke ya karịa onye nke ahụ nọ gị n'akụkụ dị ndụ na-eku ume. Onye nke efubeghị n'anya one day ka ị believe karịa onye nke na-afụ n'anya. Ebe a ka nọ mana erigo ndị Igbo rifọ ha change. Erigide ndị Igbo rie ha, dịtị na-ewute m na ana m anwụ na ụlọ afọ ya onwezikwana ka ọ dịzi, maka na ndị Igbo niile atọnugo bụrụ ajọ mmadụ. Feel that na ha ga-aghọrọ inwe onwe ha. Onye ghọrịrị m aghọrịgo nwanne ya. Onye kpọrọ m onye ara bụ onye ara. The word of God is not about speaking English. It is about meditation. Meditation. Onye kanja like na Blessed Sacrament. Because when I am inside Blessed Sacrament, I will swallow the Mary, swallow the Mother of God,
and use the same image of her to react like her, to think like her, to behave like her. When you think about Jesus Christ, he is a little bit radical. So you cannot preach about Jesus Christ more than me. Many of you people, bịara ụwa ga-ebe akwa ọbara tupu na nwụọ. Ọkwa ndị unu ji arụ ọrụ ga-egbusisi unu. Agwọ akwa ọkụkọ na ihe mere ga-eme oge hụ n'ụwa nke a. Mgbe ahụ na-agba egwu ifọkọs agba egwu na nwanne anyị nwoke Ikedi Chim. Okay, Ikedi Chim. Ikedi Chim means Ikedi Chim, ya bụ na Chim nwere ike. Chim kajara akaja, Chim na ọfụma. Yezago chie na ọfụma. Chie ka gbasiri ike, chie ka na ọka nọ n'ofe. Onye bụ onye na-ekwu okwu na chie ka nọ n'ofe. Mana onye na-ejere ozi bụ Frank. Frank ka ọ na-ejere ozi. So that is what makes him a Christian. And it is allowed and it is supported because we support every religion. We are not against of any religion. If you give me a president of Biafra, Muslim, Christian, Judaism, Orthodox, spiritual believers, traditional believers, we are going to live together. We're going to live together, but we have a law that is going to bind all of us together. It's very simple. Which is not broke we would no one ga-emezi iwu a, mana onye ọbụla mere nke onye emezughị iwu o nwere n'ihe na-eche. Everything with consequences no wa. Mana ebe n'ala Igbo nothing is consequences. Obi Cubana they do like how we like. Chief priest they do how you like. Nke one na-emekwu ka isi like. No one na-eme their own way. How they make their own way. So what is different? Everything are the same. Yeah, good evening, bros. Is this a live video? Yeah, it's live video. It's live video. Yeah, it's live video. It's live video. Man, no, but yeah, I na-emezi m now. But for the even though we have been trouble with madam physical na YouTube. Amara m ihe ndị a megidere my YouTube mechacha ihe niile mana ihe unu ga-aghọta bụ na ọ na-abụkwa mmecha ya 3 days mbata bụ na ha bịago watch ya. So onye kwuru na-emegide ọmụkwuru na-emegide kwuru bịa gbakwara ka ọ na-ekwu. Don't worry, adịm ike okwu awugo m n'ọzọ very soon anyị amarket beru na afịa anyị. Ọkwa mmiri ọkụ ka nna nwụ. Mmiri ọkụ oyi nọkọta atụbakwazi na Germany again. Ọya bụ ife na-eme. Ngwa ụmụ Igbo ndewo ka anyị nabazienụ ka nje zuo ike. Nwanne anyị nwoke a kwuru okwu ọfụma. Nwanne anyị nwoke a. Good morning my people. Good morning my people. O kwuru okwu ọfụma. Mụ ama chezie. O kwuru okwu ọfụma. Ya na onye nke akịta ha kwuru okwu ọfụma. So they talk well. Ana m achọ ịgọzi unu niile. Aha Chukwu okike abịa makere n'igwe kee n'ụwa. Mana onwe onye kerie. Ndị na-agọzi bụ ndị kwere na m. Ndị na-enye onyinye bụ ndị kwere na m. Ndị na-echere bụ ndị na-echere m. Ndị na-ebunye ike bụ ndị na-ebunye m ike. Na ihe na-ezu ụmụ Igbo niile ga-abịa nene ihe onyonyo a ma gee m ntị n'onu ife na-ezi unu na ọfọ nnago n'isi unu niile bụ ọfọ ndụmọdụ na ịgbazi ume na ịgba ume na ịgbazi onu. Ka unu chegharịanụ, biko unu chegharịanụ, ghọta na onwe unu kwụ na bụ ofu. Unu ghọta onwe unu kwụ na bụ ofu, oge adị mma. Ọ ga-adị mma. And o nwere ndị be anyị na-eme ihe ọjọọ. Ihe ọjọọ ha na-eme lapụ ha ka ha mebie na ọ ga-emecha tụọ ha n'ọnụ. Chọba ụzọ ndị na-ekwu maka anyị nwa. Chọba ụzọ ndị na-ekwu maka nwanne ha. Chọba ụzọ ndị na-achọ ka arụba ọrụ ka enyebe aka. Chọba ụzọ ndị chọrọ ka ọ gaba agaba today. Chọrọ ụzọ ndị bụ ekwu eme. Ejezikwana ndị na-acha agha. Ejezikwana ndị na-akọ ọnụ. Ejezikwana ndị na-achọ ka ọ bụ na ọsọnsọ ha ka na-anụ unu ha na social media. Mmụọ a na-emekwu ya ka unu na-ata afụ. Mmụọ chọrọ ịbata na be anyị.
mana ifugo mbata na anaba ya agụ karịa ifu ọdụzie ka mụnwa na-eme guy because m na-eri nri aka na asị na ya na-eri too much mana ọ ka m bịa rite ego m kpatara so anyị na-akpa unu kwesịrị na-akpakwa unu sụsụkwa na unu ga-eji anyị na-akpa n'ụwa ala who am I achịnigo ụmụ na aka enu dewokwanụ ka ọ dịkwanụ ka anya fụrụ I am the managing director of OWIX and OBIX Nigerian Limited. For years, I have worked hard to secure a $64 million international contract. A deal that would have changed not just my life, but created opportunities for many Nigerians. The contract was signed and the funds secured by LC were sent through Zenith Bank, Nigerian PLC, after an agreement between my company and Zenith Bank as a paymaster for the guaranteed contract. But shortly after the secured funds arrived, the unexpected happened. The bank began to make new financial demands that were never part of our original agreement. When I refused to grant those demands, everything changed. The contract, which had a strict liability clause, was suddenly terminated by breach of LC confirmation by Zenith Bank after receiving payments which it deducted from the company account. It refused to confirm. And funds belonging to the company, which was entrusted to the bank, suddenly disappeared, unaccounted for. And years of effort collapsed overnight, automatically activating the liability clause of the contract. I have reached out privately for resolution. I have contacted lawyers, human rights advocates, and even the authorities, but no one has been willing to take this matter seriously. So I am speaking out today, not just for myself, but for every Nigerian who has ever been silenced by a systematic justice system, by powerful institutions, where all they wanted was fairness and justice. I don't seek pity, I seek accountability. I believe that the truth deserves to be heard, and I'll continue to speak up until justice is done. In a series of upcoming videos, I will present clear and undeniable evidence of what transpired. From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from, the strength of a lion, the beat of the drum. Ofu Obi, one heart, Obinwannem united we achieve. Ofu Obi, restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem worldwide, the movement is here. Umu Igbo global, raise your head high, raise your head high. Our men will never, ever die, ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face.
the light, follow the way. Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation.